came into our land and devoured our tradition. The problem we are passing through today is the cost of the religion. Before the Christianity came into our land, UMU-ADA was one of the voices that the tradition listened to. They are even more stronger than UMU-NNA. Are you hearing me? UMU-ADA is more stronger than UMU-NNA. When UMU-ADA speaks, every ear that hears UMU-ADA will be dwelling in fear. When UMU-ADA speaks, the great must drop down and wither. When UMU-ADA come together, the evildoers run away from the village. UMU-ADA are the people that actually do the banishing. When UMU-ADA stands, nobody stands against them. Abomination was not like this. You cannot commit abomination when UMU-ADA are available, when UMU-ADA are in that family. Any girl child that have started seeing her menstruation will go and register in UMU-ADA meeting. You must be attending UMU-ADA meeting to be hearing everything that they are saying, putting your mouth and contributing to their discussions. Every girl child that have grown teeth is ADA. Once you grown teeth, you have become ADA. You'll be treated with respect. UMU-ADA are the groups that the mortal and the spirit respect the most. They respect them. They honor them. They pamper them. They worship them. Even up till now. Maybe in your family neglected ADA. But in Igbo cosmology, ADA is the most valued court in Igbo culture. Every woman is ADA. I hope you have written that one down. Tell your daughters that they are ADA of that very family. But you have your own ADA as your first daughter. That one does not concern the land. Every daughter is ADA. Your own ADA did not concern tradition. Your last born is ADA. You treat them with respect. In order not to be cursed. Mbosubulubo no dogu na bika bu na ada putabe UMU-ADA tujuo we gwa odogwu si atọgbọ mma odogwu atọgbọ mma odogwu ga-eji ọsọ tọgbọ mma maka na UMU-ADA bụ chi. UMU-ADA speaks with your chi. When the UMU-ADA speak, your chi will side them. Your chi will side them. Did you understand that? When UMU-ADA give a command for peace to reign and you become deaf, your chi will side them. Your chi will speak through their voice. Will stand through their voice. Will stand through their actions. Whatever thing they say will happen. Your chi, even inside UMU-ADA. Can you see how deadly that court is? They not burn your chi where to stand against UMU-ADA.
Kedende bo umuada. Why you abona amalo na ngulubunu bo umuada? Now last week, I ask you the duty of Ada. Are you performing it in your village, in your family? Now Adanne Adadan. I talked about it, and I told you Adanne Adadanna has the mantle of leadership like mother. You are the first daughter. You have a very big task to play in that family. Even your task is more bigger than your father's task. The first daughter. When you become the first daughter of your family, Imani will a very big task that even way bigger than your father's task. Way bigger than your mother's task. Your mother are you getting my point? Your father be your son. You treat your father like a son. Treat other siblings like your children. You make sure that none of them lack your empathy, lack your care, lack your goodwill and prayers. Onye badanna adira stand against the brother makano werego. When your two brothers are having loggerheads, ihulu n'etiti onye umuada na-aka akwele bụ onye na-ewere ego maka na ọ ma na a na-eme intimidate in so many angles. Ma ọ bụ na ịchọba onye ị ga-akwele, onye na-ewere ego ka ị ga-akakwele. But you must not judge in one voice. Ị ga-akpọ two of them. Onye ekpe nke onye ekpe nke. Ibulu a son of the family. Mbobu na adu nu nwaje kpọrọ meeting. O si abulu na ịtọrọ mmadụ 10. Wee tia. Ada wee kpọọ meeting. Don't neglect the meeting. Don't neglect that Ada. Maybe na ifo ya mbo nwa pempe. Ọ na-anyụ nsị na panty ya. Ada is Ada. Mbobu na Ada si na bed here wee bata. Wee kpọọ meeting in the whole family. Go and listen to the Ada and hear what the Ada is going to say. But because Ada is a representative of the Umuada of the dead, neglecting them will come with a punishment. Many of you are suffering this, but you don't know. Many of you are suffering this, but you don't know. Open Ada Mareme, send this video to Adam Nage, call Ghana from beginning to end. Call you on Jojo. Magano will do a very big judgment in Umuada court. I got George here. I punish you thoroughly because the only of us said na Lord Aluya. Ndichi na nenge badanya naka Ada. Ndichi na nega naka. Ndichi nwula wu na nega naka. Umuada nwula wu na nega naka. The ancestors of the very family that you were born into, they are looking up to you. The Alusi, the deities are looking up to you. Obune edozilo nguluben na gonye ge edozie Ada. It's an ebu Ada. Besomogo de na ben nage. Who are you siding? Because on you na side, you feel in him and doesn't want to move. Conny in a check. Conny in a check as Adanna. As Adanna. Ibuadana, that very family. Open necessarily your mother and your father. And you cannot settle for them. You cannot settle the two. Conny in a check. Can you get me as Ada? Can you propose that you want more gas Ada? You don't make a reason. You could make Odendi as Ada in that very family. Why were you giving that mantle? It's not just from one gas Ada. You were just a coincidental become Ada of a family. It's a lie. You becoming Ada has a very big meaning and a very big role for you to play in that very family. You are a mother to everybody in that family. You are a mother to everybody in that family. And the Nugaba Adanagba Mamia Molia. See any man may you the year and Zuno Benham, no Benham or there, no more Adana family. May become silent. Everybody become silent. Choose that language and settle the
the differences in your family. Let brother know their brother. Let sister know their sister. When your mother is the problem, call your mother, call a spade a spade. Don't side any evil. Stand with the person they are oppressing. Okwu ava na-asa anya bụ ada ga-ekwu ya. Okwu a na-asa anya bụ ada ga-ekwu ya. Okwu na a na-atụ ụjọ onye ga-ekwu bụ ada ga-ekwu ya. Unu wee ike bata ebe. Okwu a na-atụ ụjọ onye ga-ekwu ya. A na-achọ na onye wele ego ọ bụ bilonia. Nwunye ya bata ni wele ose na-ete onye ọbụla. Onye ọpụta oyi onye ada ngị ga-ekwu ya. Ada ngị ga-ekwu ya. Ka onye na-eche ka okwu olu gị okwu. Nsi anyụrụ be nna gị onye ga-ekpolu gị ada. Ngị ga-ekwu ya. If you don't know your duty. Ose nye wechiche ego. Ose ya bụ na pai nwentapa na anụ gị asa ada. Nwanne gị nwe wee wechiche ego. Wee bata na-ete onye ọbụla onye kwuo amayụla onye kwuo mee nka. Ada stand before that nwanne gị and talk with authority. Ikwuchi okwu something will start happening. I'm telling you, stand in your father's land. Gbapụ akpụkwụ gị. Kwubi okwu. Ka ife aka something man. But don't stand against somebody makana like career. No, Ada does not play that pity and a sentiment game. You don't play that. You don't play emotional game. You stand like a mother. A mother does not play emotional game. When it comes to two siblings fighting, you don't play emotion. Throw away your emotion. Throw away your sentiment and stand in the middle and settle the problem that is between your brothers, between your families. Onye ni na-ewele ego fili na mmadụ ama ngwanwu okwu. Ngwa ga-agụ okwu ada. Ngwa ka ọ dị ele egwu okwu. Ọ bụ na ị mara ọtata ka ị malụ. Ada. Ngwa ga-edozi be nna gị. Be nna gị mebisila emebi bụ nke ka ọ dị ele. Go back home. Just one meeting in Benag after hearing this message. After hearing this message, go and call meeting. Go and call meeting. When Ada is speaking, Ada throw away respect. No, you respect nobody. When you want to organize your family and put it in order. Also, on your vote on the 100 word okay, on by the name. When Ada is settling each one, then I won't pay half by name. No matter no go momo. As Ada of this family, I am giving you this order. You go get too much. You will listen. You are not the person speaking, but the spirit of Omada speaking through you. Go and make amends in your family. Go and put your house in order. The problem then at your house on a check. Go on a check. You fear nobody. Obna ego go anya na nya ginnya znage ka ndo gito ogonogo ilu anu umuada ko umuada de benagi ba benagi mebisile mebi kedi mela oge de ndo. This is the way they were going to judge you. Aboge Esther, aboge Adako, aboge Nkiruka, stand here even na go ge de ndo. Gini me ni dozi here. What will be your response? Tell me your response. What will be the meaningful thing that you are going to tell them? Kedi ga gbava umuada ni na no na buno organize yan. Obuno no de 3 girls, some 4 girls among all the guys. You people to unite. But end also na bediga. Unite yan. Tabulu elevation. This December, put your house in order. One meeting. Send everybody message. Well, everybody na phone. I need to let phone no ge. Na December. So time. Actually for everybody. Everybody must come back. Also, and then Lagos, and then Abuja. Send the other side. Ada, I'm telling you, I am speaking with the authority of Ada of that very family. Nathan, we want to have family meeting. Oko ezuno no ginina. Beginina ya salasa. Oko phone.
Eche Bavoku. Bawa ni idire ekwu ka nke iru ni na-ekwu okwu ka ada of that family. He won over one that anybody that neglected this thing, this piece actually meant that the person that you see will be here. When you like that, let everybody respect themselves. Let everybody respect themselves. Send the other message. May you never know before. For everybody, near their wife, reason I get you where, but I hear, Baba Tiano. Boy, you see, I didn't agree with the card. None of the nature for 100 December. But time I get you where, but January. Choose a profitable time for everybody. Anybody that failed to answer that call, we start having problem. Makani kuluku kada. He said to Lua. He said to Lua, the difference is in a bone. On a boom boji lu. Oh ya boom boy abo Lua. Ilua na nammo. Iwe reason. Iwe bibi ga bibi melo na bunu. Mana ndi anoro. Ni kwuli egwu na edolova na ikpọrọ meeting ma bazaro gị meeting. Kpọọ meeting na ma ya bụzi na bazaro. Kpọọ the meeting ma ya bụzi na bazaro. Agbange last week say na duty of UMU-ADA is not only in burial. Maka na so na burial ka ba dey active. No. This is not the initial duty of UMU-ADA. Burial, but the last one. Obodo neso oku. UMU-ADA kunya. Even in na anu n'obodo before obodo eje war, UMU-ADA ni na anu n'obodo. Ndị obodo anya na anu n'obodo aba anyị na advice you n'ụwa. Anata. Abia dova ndị nnaba. Abia make a peace. Ụmụnna na-atụ egwu UMU-ADA possible gboo. Na ụmụnna kpa meeting, kpacha meeting na-adịrọ mma. Meeting factually iji wee mee mmadụ intimidate. UMU-ADA wee nụ ya. Hey, kabanụ na UMU-ADA na-abịa meeting ba. UMU-ADA ga-akpọ ụmụnna niile meeting. UMU-ADA kpọ ụmụnna niile meeting ba wee stand in the front wee sị ha kwukene na ihe n'unu kwuru ọzọ unu chọrọ ime ọnya. Kwukene na ọzọ. Ọnụ onye ọbụla na-ama belebele a na-asị ya UMU-ADA biko ngwa biko nu gbayalụ. Kedu na ukunu chọ ka eme ya? Ọnya bụ ihe ga na-adazi ha n'ọnụ. O si unu chọrọ ịnalụ onye ana maka na o jiri ego. Kunu nyezi onye ji ego. Eziokwu ụmụnna na-ayọ. Asị kedu ekwulu dị okwu ha na-ayọ. Ụmụnna ga na-ayọ ayọ maka ba mal the gravity of UMU-ADA. Ụmụnna na-ayọ. Ewe you to ever. UMU-ADA wee kwu otu basi wee chọ ka enya. Nega ananka adị na mmiri kpọwa nya ebua Ikechukwu welu ka Emeka welu nke ya. Ananka adị n'ugwu Achala kpọwa nya ebua Ikechukwu welu ofu Emeka welu nke ya. Otu aka isi wee chọ. Asị UMU-ADA pleases. Otu aka isi wee ka enya. Ikechukwu eju ije nwụrụ. Emeka jụ oje nwụrụ. You cannot onwere ka ihe esi wee jụ ihe UMU-ADA kwu. Maka na ebe UMU-ADA standele. They stand against the oppressor. Onye ọbụla na-eme mmadụ oppressor bụ ebe agwa ya na-afụ UMU-ADA. Impossible gbo. Ịnụta nwaanyị ọbụla nwunye gị na-eme isi ike too much achakacha nwaanyị. Onye ọbụla otie. Ị mara nwa nwaanyị na-eti nwoke ife. Ịnụta nwaanyị na-eti nwoke ife. Fa wee na UMU-ADA wee nụ netili nwanne fa nwoke ife. Ọwụwa na meeting bụ ozugbo. UMU-ADA eti emergency meeting. Ịnụnugo na a na-akwali nwaanyị aya agwa na UMU-ADA na-akwa aya. Impossible gbo. Na nwaanyị mele eme na-eme. Nwaanyị mele alụ. UMU-ADA jekwala ya. Ndị bụ nwoke na-eme hapụrụ nne m nwunye m UMU-ADA kpọpụta gị n'akụ ya wele ụla nọdụ gị. Sidi zuzuve onukwu ịfụ na-agbalị gị na mkpọ ejiri ọgwụ kelucha kọmanda dị ofu ebe ọsọ akwọpụta nwunye gị ilo kpụpụtara ya bịa wele azịza ga-aji eme
ewela azịza ọ na-aga na-aza ụkwụ ya ọ na-aga na-aza a ga-azagide zaluo ebe nne ya dosi ebe nne ya and you dare not ụmụnna ada edunata onye ụmụada dunaga na ọ bụ na a ga-edunata ya na a ga-edokwa edokwa ọ bụ na a ga-edunata ya a ga-edokwa edokwa a ga-ebu ụzọ yogodo ụmụada ndị nwụrụ anwụ sị ya biko na-achọ na ịkpọnata onye na ụmụada zapụrụ azapụ agwa gị na ndị na-aba n'ichi mmadụ bụ ụmụada actually in the olden days ụmụ nwaanyị anyị na-anụ di with virginity. Or sound strange to you? Ụmụ nwaanyị na-anụ di with virginity. Hook up adịrọ achawa adịrọ maka na nwaanyị bụbara anụ nsị ya mana nwaanyị olugo ịnụ di ọ bụrụ nkịta ya mmadụ ya bịa ezi ọ ka na-agụ akwụkwọ iluo n'ụlọ akwụkwọ mebe hook up jee vive zadi aka n'isi iwe mpa onye tọrọ mpa ga-ata aka ihe na-akpụ ya bebi in the name of na ya na-agụ akwụkwọ ụmụada wee tinye lọ maka na o nwere ndị na-erepụ ụmụ nwaanyị maka ụmụ nwaanyị ewere ume o nwere ndị na-erepụ ba ụmụada wee tinye lọ ụmụada wee bịa gwa ụmụnna sịba na onye ọbụla dakpolu maọbụ disvirginally nwaanyị na-anụrụ ya anụ na-aga punish the person maọbụ enye anya na ndụ the law bido lewe ọrụ ụmụada bụ eweta ide alọ ụmụada ji agabata ide lọ maka gịnị na a na-emebi babụ ụmụ nwaanyị maka na mgbe gboo ịnụọ nwaanyị wee dubata ya n'ụlọ na be anyị mgbe gboo ịbịa nụọ nwaanyị nụsịa nwaanyị o nwere mmemme a na-akpọ mmemme nche ikpu ndị Imo steeti na-akpọ ya nche ọhụụ a na-emeli mmemme ihe mbọsị abụ imesịrị ibe nwaanyị gbasịa nkwụ nwaanyị n'abalị ụbọchị ya bụ nne ya ga-achịta white cloth some ọya dịka hanki chinye gị weta mmanụ bụ ude weta ude akị maọbụ something ude mmanụ ka a na-akpụ ya o weta onye gị wosị gị baa n'ụlọ nne ya wee bata maka mgbe abụ ada ewe ọnụ ụzọ jụọ your grandmother this ọ bata owele ọcha ọ nochibido ọnụ ụzọ ọ ịkpọgo ụmụ nwaanyị ibie ndị ọgbụ ya na ndị uyom ibie fani na-ebuli egwu chelie ya na n'ọnụ mbala fani na-wee nọdụ obodo niile ga-ama na ị na-eyuzu nwunye gị that first day a ga-ama na ị na-edina nwunye gị a na-emele mmemme na ị ga-edina nwunye gị na ị ga-ala nwunye gị for the first time a na-emeli mmemme na-akụrụ gị egwu anọdụ ndị enyi gị nwoke anọdụ n'ilo na-eche ndị nne nwunye gị abata kpọdụ nwunye gị jide nwunye gị aka kpọbata ya n'ụlọ kpọba anya sị gị ọsa aka gị oweli enye gị n'aka ya bụ giving her hand onye gị ọsị gị ngwa gị baa n'ụlọ ị baa n'ụlọ ibe ị ga-eme bụ ịcheta akwa anụ achịrịla gị akwa white enu ịtọsị ya n'elu bed i wee kulu nya bụ nwunye gị kukwasị n'elu ya osu o wee ti o tiketa ịma gị ọ na-afụ ụfụ osi ebe ọ mee ka ọ gbapụta ndị ejidezi kọma banụ ụlọ ịsọ ka eme gị ka bụrụ nwaanyị banụ ụlọ nya bụ the reason nne ya ji wee nọdụ n'ọnụ ụzọ n'ọma na ọ ga-agbapụta ọchie nche ọ bata ọgụgụ ya ọgụ jide ya ọgwachi ya azụ banụ ụlọ ọsọ ka imechepụ m ifele n'iru banụ ụlọ ka imechepụ m ifele n'iru ewe nọwa ahụ ya amụ ana ọkpọtụwa ọ na-ebe akwa n'ụlọ mgbe ebegidela akwa nwoke wee megide o wee bụ na ọdụpugo deten ọbala anụ ga-esi n'arụ nwaanyị wee pụta bụ akwa anụ ka ị ga-eji ewe vichalụ. That is the evidence of your virginity. Achịli ya achinye nne gị achịpụta dị akwa nne gị fụrụ anụ na-emezigo ọkpọ ọgọ m nwoke mgba chima akwa nchele gị ọ chịpụta ya ọbala eju ya o senye ya elu ụmụ nwaanyị ibi ya na ya adịwugodi egwu esu ọtọbụ ụnya bụ ndị bara akpụ eto ụnya nne nke nwaanyị atọbụ ụnya tọbụ ụnya o mere eme ekwewali egwu ọ ya achị nwa anụ n'aka gbali obodo niile jee nwa na nwa ya bụ virgin na ọ chere nwa ya nche
in the olden days. No chere nwa ya nche. No zụrụ nwa ya azụ. The girl anọza n'ụlọ na-ebe akwa. Nke oge apụta ilo. Na ụmụ nwoke ibi ya. Na ụmụ nwoke ibi ya sị ọbara aba ọsị na ọbago. A na-aṅụ mmanya. Nke nwa ya were ifele. Ya emezi bụ ụmụ nwaanyị ibi ya. Ụmụ nwaanyị ibi ya ndị enyi ya ga-abatazi bịazi akụkụ bịa. Bịa akụkụ ya. Nke oge adadị na-aṅụ mmanya na-aṅụ mmanya na aṅụrị. Mana ka mgbe gị in the olden days. Ọ bụrụ na ọ baa o wee chee gị ọ bụ na the place emepego. Akwa ebe. Akwa ebe. Onye melụ na ndị nne jiwe na-awụ nwa ba nwaanyị aka ka ọ dị chọ na ọ ka dị. Ụfọdụ na-eji akwa eweta akwa etinye ka ama ma ọ ga-aba. Ọ bụ na ọbara. Ọ bụ na ọbara. Ama na ọ ka nọ. Akwa anụ were ebe a na-achị gị ya. O nwere ebe a na-achị gị ya. Ebe a na-achị gị ya bụ ibe na-adị ka akwali ọmụmụ obodo. O nwere ebe obodo na-edebe a na-eji agwụsa dị akwa. Eluzi ọgwa chere dị akwa wee gọba ọfọ n'isi nwa ya. Na nwa manụ nwa jere ije di ya na ọ ga-amụ nwa nwoke na ọ ga-amụ nwa nwaanyị. Na nwa amasịrị ya ike. Na nwa ama mgbu ya. Gọba ọfọ gosi ọfọ chere akwa akwụsị ebe ịbata efesi akwa ndị nke ọzọ agwụsasị. Otu a ka esi awụsị ya na-alụsị nwere ebe a na-awụsị ya. In the olden days, okay, maybe here. As I know civilization. Ọ dịkwa mma. Ọ dịkwa mma. Ọnwụ ike wee karịa ebe niile. Ọnwụ ike wee karịa ebe niile. Onye melụ na mgbe gboo na-eji ịmụ nwa n'ụlọ akọ mmadụ ọnụ. Asụ na ọ mụrụ nwa n'ụlọ ma wee bụ na mmadụ mụrụ nwa n'ụlọ. Ọ bụzi na edizi virgin gị nọ na ịmụrụ nwa n'ụlọ. Ịma ndị ga-anụ gị bụ agadi nwoke. Ọkwa ndị agadi nwoke. Achọwa onye nwụrụ anwa ya anụtalị nwaanyị achọwa gị. Onye nwụrụ anwụ na ọ nwụrụ. Ayi ọ chọkwara ịnụ nwaanyị wee nwa ngwa ga ịchọwa nwaanyị onye ga-ekwe. Asị eje ebe Maazị Okafọ o nwere nwa ya mụrụ nwa n'ụlọ. Ọmụ nwa n'ụlọ abụ na uniform anyị kịta ọ na-aba anya single mother. Ọkwa single mother gụnụ balị ya na. You know, all these things in our tradition are very strong. Kebesi we weta okwu a. Na ụmụada tili the law. Na nwoke dakpo nwaanyị n'ike disvirgin enye na ndụ. Apasi ya the law. Amebia. Enye ndị nze n'ọzọ take enye very serious. You dare not to disvirgin a woman in anụrụ. Inu bianụ, ọbụdị na ị ga-anụ ya. Ọbụdị na ị ga-anụ ya. Ị ga-anụ ya kedu ka mama ya ga-esi wee nya ka ite mama ya ifele n'iru. Ka ọ bụ na ọ zụrụ. Maka na ọ bụrụ na ime disvirgin ya nwaanyị, ọ bụ na disvirgin na nwaanyị. Ije di na nwaanyị ọ bụ na ọ bụrụ gị disvirgin ya. Ị mana ịkpọlugo, wee chọpụta na nwaanyị abụrụ virgin. Mana ụmụnne ndị ọzọ ịkpọlugo be na ha sị na nne bụ otu a ka o si azụ ụmụ ya. Na ụmụ ya niile na nwere dị mma ọnụnụ. Na ụmụ ya niile mebichara emebi. Are you getting the point? So by waiting here. So by waiting here, no your bona. This virgin in wine. Me double ya double. Me hallelujah wali. Where this virgin anya. Can't get any go work an emma. Open on your wali gida ginaga come where banana where mayona. On the net here. Boss in Nagi Tiga Quanica, Aqua web appium. Hey, Chamaka, Chamaga Melagea, Chamaga Melagea. He wasn't there, make up where I can come. He wasn't there, make you're not about what you got you ready. Orobo Biano, the man about your dad, they roll long way, they roll long way, they roll long way.
ụmụnna gba emergency meeting ozugbo ụmụnna eti emergency meeting ọ gịnị ewesị na Emeka mere gịnị eziga ụmụ okolobịa eji ejide Emeka ozugbo ụmụada na-ekwebi egwu ụmụada ekwebibe egwu ụmụada na-ekwebi egwu na-ekwu ihe a ga-eme ya na-ekwu ihe a ga-eme ụmụada ajụ okere ibe iwu kwuru asị na iwu kwuru na onye mere ụka na ahịa enyi ya na ndụ o nweghị ihe Emeka na-ekwuta lover boy you are going Emeka is a go ọsịa nne gị bepụtawa ọbala nne Emeka bepụtawa ọbala they not send you iwu bụ iwu ịghọtago onye mere ndị olden days o nwere akụkọ the last time mkpọta ndị elders bịa kụzie elu unu o nwere ihe abịa gwa unu in our community na be anyị na-eme omenala oyi ndị Aguleri na-akpụ ya agịrị ndị Anamụ na-akpụ ya agịrị yes ọ dị adị anyị na-eme in order to prevent that. Kedụ ebe oyi a kedụ ebe agịrị maka ndị na-anọrọ ya before the thing ga-adị gị well na ntị mana so many Igbo tradition na-eme ya mana because of otu o si asound ụfọdụ na-achọzi ka ba zuo onye mana asị na ka m jụọ gị asị gị na nwoke nụrụ ụmụ nwaanyị 25 ma 21 ma ụmụ nwaanyị 15 kedu ka o si wee dị gị ka nwoke abụ ga na-asabisi the whole women ọ dị gị ka ọ ga na-emenwe ya ọ dịrọ possible na ka isi eme ya ọ bụ na ma abụga amụ onwe ya na-akpọ nwoke ịbụ amụ onwe mgbe ọ na-abụ olue mana nwoke maka nwoke lu ha na-ịchụ nwaanyị onye ọbụla ọ fụrụ ọchụwa so olue mgbe ọ bụ in order ka o deti nne papi ya na mami ya okwu na ụka n'ọnụ mami ya na papi achọpụta na nwaanụ nwe ifele emebekwana ewu arụ ebe ụmụ nwaanyị nọ ma ndị ozowe na ọta ya ama na nwata abụ afa na amụ o nwere certain age about let's say from 18 20 20 something years na nwatakịrị ya bụga amụ ejede achọwali oyi ka esi achọ oyi a ọ bụrụ young girl no you must a young girl not married woman ama m n'otu ọ dịghị well dị na ntị but it's truth this truth about our tradition ka esi achọ married woman ị ga-ejekwu nwoke nụgolu ụmụ nwanyị nwoke nụrụ nwanyị papa gị ga-eje ọ bụrụ ngụwa na papa gị ga-eje kpọọ ọnya ọza ọsịa na nya chọkwana ka nya yọọ gị ka ofu n'ime nwunye gị mee nwa gị nwoke ka ọ malị nwanyị ka nwa gị nwoke dejekwana adakpo nwa mmadụ dis virgin enya eweni enya na ndụ nya biko nwoke wee chekie ma ọ bụ agbọ nya chọrọ izete na bie wee chekie ma famili ọ na-ezu ori ka ọ bụ agba ala ọ bụ na ọ dị ya mma ọ kweta omenala a ga-eme bụ na ị ga-egote ma ọjị bute ma mmanya weta ma ego weta ebuli ya jee n'obi wee bụ onye isi famili a eweje n'obi jee gụọ ọnya mana bifo nwoke ekweta ọ ga-ebu ụzọ jugodo nwunye ya ihe ji nwaanyị nke ikpeazụ ya nwaanyị ọ nụrụ ikpeazụ wee sọlị ya nke a bụ aka ejene ka ọ ka nụrụ ikpeazụ ọ nụcha bụ ụtọ nke ha nọ ndị nke ọzọzi first wife second wife third wife ka ihe eje eje okwu ya owejekpọ first wife wesị ya nọkwanụ na nwa Maazị Okafọ bịakwala ebe a Maazị Okafọ bịa sị na nwa ya nwaanyị nwoke nke a na-akpọ Igine na ọkwanụ ka emenye ka ọ bụrụ nwoke ngeni ya ga-ayi nwaoyi ọsị mba o alakọrọkwa m Igine a owe kpọ second wife o chọgide o wee chọta nke chọrọ m ọ chọtazi nke chọrọ na ọsị ya nna anyị ngwa nsogbu adịrọ ọ dị m mma ọsị ọ dị gị mma kwe mgbe ozizi chieta anyị azụ mkpọrọ nwa ma wee bịa ka ọ na-enecha anya ọfụma o wee dụọ onye ọdụ mgbe ahụ mbịa yịba nwunye gị mma na-emeli gị ibe asa onye na-ayị nwunye gị olue mgbe ọ ga ọlụ
Muna gị ga-akpa akpa na mgbe ahụ nke na mụ na nna gị bịara mgbe gị na-ewuri iyi arụ ọbụla na ya na-amalụ m fortune of land ịma anya ama mụ ya eweta ji kọọ na ọ bụrụ gị ya akọ ji na ngwa mụ ịmalụ ịsụ onye asụ ịma anya ama nkọzi ya ji ịghọtago so every year ya bụ ihe ga na-alụlụ m anyị ga-abaga edi abaga edi ọ bụrụ ogbugbu they are teaching you how to be a man. Ọ na bụ ị na-ala nwunye m onwe ihe gara alụlụ onwe ihe gara alụlụ nya bụ na a na-akọ ji kọpụsị ebe niile maka a na-enyere ha aka eme ya ịghọtago so mgbe ijizi wee nna gị chekizi ya sị ya ọ dị mma ọ dị mma bịa gada na-agbanye ebe a gbanyụọ ebe a gbanyụọ ebe a si agbanyụọ ya mmechi ọbịa so mgbe mụ na mpa gị ji wee baga enyi ya ka nwa ya lawa nwunye m ma nya lụwalụ m ọla wee kwuo ọsị ya chen adịkwanụlụ nne ka ime ekwuchi anya nne m chọrọ ka e ga-ekwudebe ọ bụ na ụnụ achọrọ ụnụ anawa ụnụ wee kweta na onye nkwulu nsogbu adịrọ mbịazi abịa gọọ ọjị eje n'obi wee gọọ ọjị na ọ bụrụ na ị lawa nwunye m na iwu adịrọzi ya agọọ n'obi na nwunye m sie nri wee bunye m nyaghọna gị ma onwe ya ji ihe ọbụla si na ị na-edi na nwunye mmadụ wee pụta agọcha anya awụ ọjị nwere ọjị taa ngụnwa bụ nna ya were ọjị enye nwata ewere ọjị taa ọ dịkwa na ọfịsha kama iwe ga-eme bụ ọ bụrụ na be m ka ị ga-anọ wee na-eme na ụnụ ga-achọta ebe ụnụ ga na-anọ wee na-eme kama na ụfọdụ na-emezi nna ha naba onye ha nwoke ekpu meta ịma na onye ịnụrụ anụ nwaanyị lụtala ya hot ebe ọ ga na-anọ so ọ bụrụ na nnabazi ya ọ bụzi ya na ụnụ osizi ya na ụnụ ya emebezi nke bụ ga ndị anụ na mkpọtụ na ndị anụ na ụya mgbọ ọdọzi ebe a so what does this teach? Chuka mami bidoro ebido na ala Igbo ọ bụrụ taa ka o bido chuka mami bidoro rie ogologo oge ijide ọgbọ nne gị na-akụli ọgbọ nne gị so ihe na-agwa gị bụ reality jụọ ọma mbala most especially ọma ma ịbụ mbụ ọma mbala otu a bụ otu o si dị jụọ bagadebe bụ agịrị maọbụ ọyị anyị na-eme ya a na-emeli omenala ịghọtago so ihe ngụwa ga na-emezi bụ oluo mgbe gị maka na anyị ga-adị friends a na-eto o nwere eji ọ na-abụ ndị toruo amanabụ elugo so ị na-ayị nwunye onye nka mụnwa na-ayị nwunye onye nka ngụwa na-ayị nwunye onye ebe a ga-emezụba ya tim ọpụ bụrụ tim oluzie oge ọlụ anyị adị awe ka adị friends dị ibe dịka 6 ma modern anyị eje fesi ofu ọlụ lụchapịa after onye ejele onye after onye ejele onye after onye ejele onye otu a ga-esi eme ya otu a ga-esi eme ya chọọ ndị ọyị gị ndị enyi gị nwoke fa niile eti m ọ bụ na ejeje lụtala onye lụọla onye lụọla ya by then ọlụ ya afịazi arụ alụpụtala onye ọbụla ọlụ ya ịghọtago anyị na-enwe anwale so olu abalị ya nsị ga-ejebekwa na mbezi oge ngwa ka jefu oge so the thing is ebe ahụ bụ nwa ọbụla m tụrụ ime na be gị onye ga-eji wee gwa gị na ọya ada ekete nwa what's in another language ọya ada ekete nwa mana ndị family na village unu na-eme ya onye bụ ọya aba na-ekwu ọya ada ekete nwa ịtụọ nwunye m ime bụ oge mụ onweghị ime n'isi ya and agọla ọjị ya n'obi ịghọta gị so onye bụ ibe ndị Igbo a na-agba gị na anya ada akantụ blọọdụ ọ bụrụ blọọdụ mana tupu nwoke ekweta nwata ka ọ bịa yewa nwunye ya ọ ga-echeki agba osi
ka ọ dịchọ na ọkwa agbọ nyachọ ka ọ dabụ na agba ori maọbụ ọgba ala ka ọ dabụ na abatazi amabata gị onye ori n'ụlọ ide ezu ochi ezinụlọ nwunye gị adịghị ezu ochi ijejeje chọta enyi nwoke onye ochi ọ bịa tụba nwunye gị ime ị mụtaghịzi onye ochi emebibe be gị so a ga-echeki nne ga-eji asị gị na ọya dị ekete nwa ọ bụrụ na vileji unu belivulu na ọya dị ekete nwa mana unu mee dis tradition mana the elders chọrọ ịhaid ya ndị dị mọda meli achụwali chọrọ ịhaid ya nne ga-eji agba gị sị gị na asị onye ọbụla na waba onye tụrụ ime nwere ya ga-anọbe nne ya many people ama nọbe nna ha nwoke nụlụ about 12 wives mmadụ one ka ọ tụrụ ime asị na onye amụrụ 7 onye amụrụ 9 onye amụrụ 10 kedu ka o si dị gị ka onye atụchara ime ha ncha ọ dịrọ possible ịghọtago so this about the first wife last wife bụ nke ọ na-ege ni mọ onye na-aka amụ nwa bụ last wife maka last wife aka ejena so the thing dị ebe nke a na-ada egbu mmadụ maka the husband nyere the approval aka ọnya n'ọjị mana nke na-egbuzi mmadụ bụ na nwunye gị jezili n'ilo jee wetazi oyi na-amarọ maka ya a na-agọrọ ọjị ya o jeche nye bata sie nri ndị ichie ejide gị o sie nri nye gị ndị ichie ejide gị maka na ndị ichie did not approve it gbara about this ịghọtago so mezie ụmụ nwoke bụzila m kama ọ ga-ejezi sobezie ụmụ kelekọla ụmụ agbọghọbịa osobezie ndị nwaanyị osobezie ndị nne nwaanyị ịghọtago so o sobezie ebe mgbe ahụ enwere ike amụta nwa bụ mmụọ ndị amụlụ di ọfụ a na-akpụ ya di m from di m ahụ ọ bịakwa bịa yọba gasị iji egwekwa di ya ka onye abịa mee n'ego ọyị biko ụmụ nwaanyị na-eme ya onene nwoke ọ dị ka ọ dị ume o jee yọba nne dị maka na nne ya ka ọ ji ayọsịa biko o nwe ife nchọrọ ịyọ gị m biko iwe gị wegọsịa mba ọsịa nwa gị nwa afọ nwanne m nwa n'anya biko nije n'ụgwa n'ụdị m ka ọ bịa mee n'ego ọyị m na nwoke ndị izi bịa sị ka ha mee ego nwunye gị nke ọ bụrụ nke last one na a ga-asọpụrụ gị onye nụrụ ofu nwaanyị ada ejele ichili ya ọyị so ndị izizi wee bịa chi ọyị na gị sị gị ka nwa ba yịba nwunye gị iwee jụ probably iwelu reason na ahụba adịrọ mma ndị nke ọzọ bịa iwee jụ ndị nke ọtọ bịa adị ịtọ ịjụ nne nwunye gị ejekọlụ ndị bebe na be anyị nwunye gị a na-abebe bela akwa na-abebe maka na onye ka eji eme agbala onye ka eji eme agbala ọ na-abebe je kọlụ mpịa kọlụ mmịa abịabeghị ikwe gị egwu sị gị na ịchọ ka nwa ya ma agbala ọ gịnị gị ji wee jide nwa ya ọkwa gị anụwo nwaanyị ọzọ gị ji wee jide nwa ya ọ bụ na nwa ya ma mma agbala n'ihi arapụ nwa ya ka ọ ma agbala ewe gwagide gị agwa gị ụmụnna ga-akpọ gị ụmụnna nwunye gị ga-akpọ gị mite sị gị na ọ bụ na ị chọrọ ka a duru nwa ya ọ dị very serious o adịghị adịghị mmadụ nọ ka ya adịghị jealous nwaanyị nọ ka ị na-anụ ịdị jealous na nke isi dị jealous na nke adịje asị gị na ọ bụ otu esi eme ibi na ụmụnna gị ga-agbaba gị okwu about it sị gị na ọ bụrụ otu esi eme ka ụdị jealous ị na-adịzi ebe a no wickedness dịzi ebe a nke rapụ nwaanyị mmadụ ka ọ ma agbala ọ bụ mgbe ọ pụta abalị ị na-edi na onye nke ọzọ arụ a na-ekpu ya ọkụ kada ga na-akị ọkọ na agbọghị mitin ndụ ọgọdụ rapụ ya ojeje chọta onye dị mma chọta ya dị mma ọkpọtasị ya mgba anya ma ego ọya eme ego ọya anya na akụwa enwere ya ọzọ anya na akụwa akụriwe ghọtago ụmụ nwaanyị na-akụgidekwa ka nka ghọtago onye abụọ ya mere ego ya nya bụ onye di ya malụ onye a ga-akụgidekwa ya ibi na onye anụkwu nwaanyị ọka na mụ mere ego ọya nwunye gị mmesịa nụọ nwaanyị nụta pịnọ dewe ya ọ mago na ọya eme ụdị ebe a na be anyị ịmalụgo na ọyị ibi na ọyị ma ga na-egbolu nwunye ma avụ mkpa ọ ga na-egbolu nwunye ma avụ mkpa ọ naga ọbịa be m ọ dị abịa na nzuzo ọbịa be m nwunye m anabata ya azụ ọyị m now ụmụ nwaanyị na-adịba asị na tradition na-efebọ now ịghọtago otu o si wee pụlee na because nwoke nujuru nwaanyị ụlọ kedu ka ọ ga-esi nke isi sef o chefu gị ya maka na nke ọ gbakasịgo onwe nke ọ gbagoro agba dị ya
You want to go? Even a month to serve for me to bank easy, I can't go in cinema. Can't go in cinema. So if we get this is even about culture, this is my tradition. Managba go get down. Open na bunu believe no ya de katengwe man unu this tradition. Open na bunu ni lugo na bunu. Ekwu ese na oyi ade katengwa unu this tradition. You know lucky that nobody knows. Nke banye gbale nke banye o agere na oyi ana emi na ba bi o mambala dress ye agere na oyi o de ade. You want to go? So it makes men to feel all right. It makes women to feel all right. Nobody cheating anybody. Yeah. Nobody cheating. You are not being jealous now. Digi waloye. Makanya man you told you one kage. Namo no bata go for. Ibe kana bebele. Onya bele. Emegede. We digi megede go bu na o digi ko ozuru lagi. Je duta one nege wanyi. Du digi si awa. Is he hey? Akara look ya. Wanyi na-eje akpọta nwanne ya nwaanyị na dịga abụka ezigbo mmadụ na dịga abụka ezigbo mmadụ wuo mọlụ otu ama ezigbo mmadụ jiri marụ na ya ịnọkata ikpe ofu enyi gị nwaanyị si ya biko ka di m nọba gị ka di m nọba gị ọsị ya dịga adịkwa na ụmụ mma ọsị ya ngwa ịbata na ejọs ịbata na-abịa mgbe o ji anị ya bụ mbọsị eke ọ bata gị ọlụ ịbata ị na-ete ike gị ka ọ na-afọ Laugh about the logo. This is the reason. What I go? So if I take butter and you give wine, you buy your mum dig some Monovonia, was a go ganja from Beva, Jella from the Beva, and second on guess wine in the Dutali dear, even in China wine and back in Gabuisi wine. That is true. And by see wine. Siana Mocho, what I called when a morning. That is true. What I called when a morning. Which I guess 9. What I called no one, Mapalona and Dibevabo, Bonabonilo. Or Jano Dunfa. Nsigo kwa nyezu mba donya de mma kedi maka nwa onye di otu ocho ofu enyi nwaanyi ocho nwa ya ofu enyi nwaanyi ocho nwa ya se mmo kedi maka nwa onye di otu a na onye adịkwa na mma onya be ba na asị na akpa akpa wonu bụ wagida gị asị nwunye gị na-eche ịnụ nwaanyi ọzọ osolu gị mma ọbịghị nna anyị se osolu gị odelikesi tiere gị ọta apịa apịa so ibe eji wee kpata gị nwaanyị ọsịsọ bụ ka nyatolu inwe oyi iwere oyi nke gị so ọ ga-ewe nke ya iwe nụta nwaanyị ọzọ gba gị nna anyị ibe na-agụ nwaanyị na-agụkwanụ ibe na-agụ nwaanyị dị ime na-agụkwanụ ya tọwalị ya elugokwanụ mgbe oge inwe oyi iwesị efugo ezigbo mmadụ What I go now in our culture, one is here for their mother. One is one for their mother. Everything them in that house. But one is you what I go in those early days. One is here can do it. Only which or later my last wife only. You born one is in that what here. Second, if you were born young kid or one more day, in a bamboo, on your 1 million, or now you can 9 biko. Nani biko. Isi no onye esuro ndị n'oge. Kodonya o we ka ton line mgbe eji esi nni. Okacha line we ka nye amaka si ya no nya ya na esi mbosi eke. Onye na onye gene. O si abata division of labor ndị a na-akpacha ụgwụ ndị nke a na-ebi ndị nke emecha esikwasị na nna ha abatala. Unu mana ọ na-like ka ọ dị ọkụ mgba. Ha isi ya na-enye command na-eme ihe na. Wotago onye ọ chọrọ inye ego n'ụdị na ọ chọrọ okecha enye ka ọ kpọọ nwaanyị isi sia ngwa na ndị na nwunye ya na-akpọ ebe isi nwaanyị ha na-respect ya ka dia mother ọba mba ba ga-enye ntị okwu ba ga-enye ntị no jealousy no envy until na ndị ụka abịa asọpụrụ nwaanyị isi onwere onye ọ na-treat everybody equally onwere onye ọ na-agbakọba azụ onye ọbụla arala oke ya ivi igolo onya ka ị ga-egolo onya ba niile yi uniform ichi ga akwa igolo bancha uniform fe ili asu ndị uyom
ana-aga ya ejide nke isi ahụ o wee ka ọ bụ na ọ bụghị agadi nwaanyị ejide aka na-aga nya bụ dia mother nya bụ mama ba nya bụ dia mother ịghọtago back to our topic ụmụada o nwere reason ji wee kọlụ na ibe mana ebe anyị si weba ya na topic a bụ na ụmụada bịalụ n'anya o wee bụrụ na o nwere somethings ụmụ nwoke na-eme na adrọva maba wee tie the law na onye ọbụla dakpolu nwa ba n'ike na ya enyi ya na ndụ ewee tinye ewee bido wee nibe na ndụ ebe a gasị wee wetara gị sị gị nazi ihe emebe in order to prevent ka nwoke dadị na-edina nwaanyị ọ na-anụrụ anụ na tupu itolu idina nwaanyị mana ị ga-anụ ya jee mee gị ya ọ bụ na imere ego nwaanyị ịma ndị ya na nwaanyị ịkwụrụ ụgwọ isi ka ị ga-edina ịghọtago and all this and all that onye ka o ji wee bụrụ na tradition no ịbịa bịa kwụ aka n'ụzọ ịkwụ aka n'ụzọ ọ bụrụ nke a na-ababata mmadụ eweta ego dọbasị ga eme ihe niile ada eme ihe niile ịnụ nwaanyị na-eteki years ịnụ nwaanyị na-eteki years ịchụnụ nwaanyị bụrụ ụzọ bịa kwụ aka n'ụzọ bịa ma amalụ ụlọ ịbịa bịa kwụ aka n'ụzọ bịa na-agba gị ihe ga-eme ka anyị ga-mkpụraiza ihe nọ na-ege na iwe bịa bịa mee ego imechie gị na nwaanyị anata nwaanyị abịabeghị nwaanyị abịabeghị ọma ndị na-edina na ruumu gị ruumu ahụ ga na-edina ruumu nwaanyị isi maọbụ ruumu nne gị ka ọ ga na-edina ihe ọ bịara ebe a bụ ka ọ nene ma ụmụ nwunye gị ndị ọzọ ma ya na a ga-ekopụ nkwa ọ ga-ekwekwu ya ọnụnọ ọ ga-anọ nkwa o wee nene nne gị ma ọ ga-ekwekwu ya ọ nabatakwala ya o wee nene ma nke bụ nwoke na-anụ ya idikwa ume ọlụ ka ọ bụ ịnụtụ agụ ya o wee nenesi ibe ndị o wee nachi ya azụ ụfọdụ some village na-eme 3 months some village na-eme 2 months so ọ nọzi ya mgbe ọ ga-anọ ọ nọcha ọ na-abịa o jee gwa nne ya si ya na ebe nya jee ụmụnna akpọ onye izu wee sị ya ada anyị nwaanyị ngwa bịa ebe ijela amala ụlọ kedu ka o si dị o wee sị na ọ dịkwana mma kedu maka nne di gị nke na ego ebinwu ọkwe ụmụ nwunye ndị nwunye na one ka ọ nụrụ jejila aka ya kwuo nwunye na ọ nụrụ fawere ka mmalụ ma ba ga-ajụ ya okwe na ọ nụrụ nwaanyị na-anọ ị ga-ebinwu ebụrụ nwaanyị nke ise ọkwe di ga-abụ ka isi fụ ya ọ dịkwa ume ọlụ ekwu ya ọsị nya na ọ dị gị mma ekwe ezie ozi so unu bịa mee ihe na bịa mee ihe n'isi fa jụọ anya the final question mbọsị a ga-agbanye mmanya agba onye Adakụ ọza na ibe niile bịara ebe anụnwa bụ nke maka gị kaba ji wee bịa na ọ bụrụ maka mụ bụ nna gị ma ọ bụrụ maka nne gị ma ọ bụrụ maka ụmụnna na maka gị Adakụ ibe ndị a bịara bụ na aba asịrị kaba n'ọba gị anyị na-ajụ gị nke ikpeazụ ọ dị gị mma ma onye anụba gị ọkwe nya bụ na ilisi ihe niile ha bute ha sị anyị kwụọ ụgwọ ya ọsị mba nya vanụba gị ọkwe agbalụ mmanya agbanye ojeje chọta onye bụ di ya gbanye mmanya fa wee jụọ anya fa gbata mmanya ọzọ sị ya Adakụ mmanya anụnwa bụ mmanya agọ n'isi gị eji wee chee ịnụ gị Adakụ ọ bụ anyị ṅụọ mmanya otu anyị si ajụ na be anyị asị Adakụ nwa m ọ bụ anyị ṅụba mmịa ọsị nna anyị ṅụba na mmịa anwụ abọtọ ịbada ogwu ebiere anụ na nwaanyị bụ na anụ na nwaanyị iwe nawazịa ịghọtago so these are the things anyị na-eme in order to strengthen our tradition, strengthen our culture. So those time, actually, I'm going to get the impact of ụmụada. Agbago gị na nwaanyị ọbụla amụrụ, ọbụna nya bụ nwaanyị epuo n'eze na nwaanyị abụ bụ ada. Why have I just delay network? Nwaanyị ọbụla amụrụ nwaanyị abụ wee puo eze nwata abụ wee puo eze nwata abụ abụlụgo ada ọ bụ na nwata abụ anwụa ụmụada ga-abịa kwụ ya ọ bụ na akwaba mmadụ ọ bụ na ụmụada bịara ọkwụ ya mana akwazube onye abụ akwazu malụ nka denye ede n'akwụkwọ nwata na-epube eze ama mbanye na ada ụmụada ama nkwụ ya mana nwata na-epube eze nwụọ na ada agbalị ya egbe n'ala Igbo ada ebeli ya akwa n'ala Igbo nwaanyị mụọ nwa ma nwata ahụ epube eze nwata ahụ nwụọ ada ekwe nne ebe akwa
The reason never na-ejiri ebe akwa bụ maka ọgbanje. Ọgbanje nwa wee bebe akwa. Ọgbanje na-afụ akwa bụ na ebe as entertaining, as melody, very sweet melody. Ọgbanje ga-alike ka ọ na-echetakwa azụ ka ọ mekwe the same thing ka ebe kwali akwa. Ịghọta gị ya? Ọ ga-alike ka ọ na-echetakwa azụ ka ebe kwali akwa. So nwata bụ nwụọ egbuche nne aka n'ọnụ. Egbuche nne aka n'ọnụ ayekwa nne ebe akwa. A na-asị ya dị enye di ya. Dị enye di ya ọsọ n'ọbụrụ mmadụ nwụrụ. Dị enye di ya. Nne ya na-aba sị ya dị enye di ya nya mechie ọnụ. N'ọzọ ga-abịa nke ga-anọ ga-abịa. Ebulu nya bụ nwata jee tufuo n'aja agụ. Adịghị enyi enyi. Mbọsị bulugbo bụ ntufu ga-eme etufu. Ọ bụrụ na opu ga-aza akwa ilu ugwu ụmụada. Ụmụada ga-abịa saa ụnọ. Ụmụada ga-abịa n'ọlị ọnọdụ. Ụmụada ga-anọgide chi efo. Bịa n'ọlị ọnọdụ ụmụada. Edokwe enye edokwe. Wedu na-abịa. Akpọbanye ya n'ụmụada. Ya ga-eji akpọ ada okenye na ada ụmụaka ndị nwụrụ anwụ. Ụfọdụ vileji na-akpọba ụmụ ọkpụ. Ọ bụ na obodo gị na-akpọ ụmụ ọkpụ, ụfọdụ ofu ụmụ ọkpụ a ka anyị na-ekwu ibe a na. Ụmụada na ụmụ ọkpụ bụ ofu ihe. Ofu ihe mana o different name in different communities. Now, kedu ebe ụmụada na-eme? Ụmụada kịta anụnwa na-abịazi ịṅụ tii. Ọ bụ na mmadụ anwụọ abịa ịṅụ tii. Mbọsị bulugbo, ọ bụ na m akacha zee. Ụmụada be nna m anọ ọma okilikili. Fa kpọpụta nwunye m debie. Debeli wute. Ọ nwere nwaanyị, ọ nwere isi ada nọ na be m last week m kụzili ya. Jee ga-eda my last week program. Ihe abụ ya. Nọda ebe nọ. So, abatalua. Fe onye ewute. Ọnọdụ anyị. Si ya na ọ ga-anọ. Kadizi mma. Mama abala. Mama abala. Kadizi ebe a na-akpọ kadizi Ivan onye ọ na-abụ Ivan ọ na-abụ di mmadụ nwụrụ ebunye ewuta si ya nọda nnọọ ka ọ kpala obele mma n'aka kadivu na-ekwu ya ibe na-ekwu ibe ahụ ịnọ ọnọdụ dị kadiva na-ekwu ya ọnọdụ ka ọ nwere ibe a na-akpọ ibe ahụ na-enye nwaanyị wute si ya nọda nnọọ nyebe ibe ka ọ nọ ibe deje ozugbo ka ọ nọ ibe asị nya bụ na be anyị asị ya na ọ ya nọ ibe ụmụada ga-eme ya ọ nọ ibe isi na a na-akpụ akpụ bụ ụmụada na-akpụ isi ụmụada ga-akpọ nwaanyị kpụọ onye isi na di ya nwụrụ kpụchapụ ezi ka onye na-achọrọ mma di ga nwụrụ ka onye na-achọrọ mma nwụrụ so ị ga-akpụchapụ mma nke ị chọrọ achọ ka afọ ka iru gị dị ma ekpo isi ha were ọzọ eti gị n'isi kọchapụ gị isi ekpuolu dị gị isi na ọ nwụrụ akpụchapụ gị isi nọdụ n'ibe iwe nọ n'ebe a bụ mkpụrụ ụbọchị na-asaa ịmapụ ilo pozishọn ebe ị nọ ka ị ga-anọgide sọsọ na ịpụrụ bụ na iji anyụ mamịrị maọbụ wụ arụ na chieta azụ ịma chenji akwa ichenjiri akwa bụ n'ime abalị ije sụọ akwa bụ debe bifọ ndị mmadụ ekwu ite ụlọ ụtụtụ ihilie ọzọ ya bụ na ọ kọrọ akọ n'ovu agwa na ụdị gị iyi ofu mbọsị a dị gị nwụrụ agwa bụ iyi dị gị wee nwụrụ ka ị ga-eyi 7 days ụmụada ga-eme ya nke a bụrụ ụmụnna bụrụ onwe ya gbasara ụmụ nwoke maka ụmụ nwaanyị ga-asị trechen ụmụ nwaanyị ibe gị tili ụmụada ọba tilia ịnọ ibe bụ kọlchọ ụmụada na pratis ụmụada na-akpụ nwaanyị isi ma di ya nwụrụ ịghọtago edebe gị n'ọcha enye gị obele mma ị ga-akpọ obele mma n'aka onye ọbụla ga-achọta gị ga-abata bịa nọdụ mana ọ bụrụ nwoke niile ka a ga-ala wụbata na a ga-ekwere nwoke niile ụmụada ga-agụrụ gị wee n'ozuo 7 days ya bụ ụmụada ejecheta akwa ojii ọ bụrụ gịdị na-eyi akwa ọcha ụmụada ga-eji agaba mechọọ gị arụ kwalị gị akwa ojii kwalị gị akwa nji weta iyeri nji ọ bụrụ nke na-eyi necklace white nwere ihe gbasara white
nọ mkpe ka ị na-agba ajadu ka ị na-akwa ụmụada yiwe ga-akwa ojii agwa ojii anụnwa na be anyị ga-eyi 6 months 6 months ka ihe eyi akwa ojii ya ibe ga-eme bụ na a ga-akwata different ife na dosa nke a na-eme ka ọ na-aka nka ile ọzọ wee gwa ọlụ gị nsọ bụ ụmụada wee gwa gị na ịma nọ n'ilo ọkụkpọ gị 6 anyanwụ ama ndakpọ gị n'ilo ụmụada wee gwa gị na ịma nje okechọn ịma nje ebe a na-anụta nwaanyị ịma nje ebe a na-akwa ozu ịma nje ebe ọbụla a na-eme mmemme ịdị redi ije ebe ọbụla mana ịma nje ebe na-eme mmemme ụmụ nwaanyị ajadu a na-asọpụrụ mgbe ahụ wee gwa gị iwe special ọcha ị ga-eji na naanị mmadụ ama nọ n'ọcha ahụ maka na ọcha ajadu gị ka ọ bụ iwe na ọnya favor PA dadugoro nwa enu iwe nọdụ na ajadu inwe onwe wee daa iwu ụmụada gụrụ gị ịma na ịtakute gị ya kọnkịrị maka na ịda iwu ibido n'isi ibido ajadu n'isi ịdara n'iwu ibido ajadu n'isi nke na nwoke ama nọ n'ofu oche ịma nọdụ n'oche nwoke anọdebe gị ọgwụ ya bụcha iwu a na-agụ ewe gụbalị gị iwu niile agụchalụ gị ya iwe dosa dị iwu now ka m gba gị maka na ụfọdụ ụmụ nwaanyị aghọtarọ a na-adịba asị na nwaanyị ajadu ada eme mọgịlịmọ nwaanyị ajadu na-eme mọgịlịmọ kedụ ka nwaanyị ajadu si eme mọgịlịmọ ọ bụ na ọ gụsibe gị ike isofe onye bụ aja ana onye bụ eze aja ana na be anyị bụ the only man well right ime gị mọgịlịmọ ka iyi akwa ojii o nwere nwoke ọzọ ga-eme ya maka na ọ ekwu onye ụfọdụ a na-asị ya ogedu maka ihe a bụ otu o si wee dị ịma yi akwa ojii wee so nwoke ọzọ sọsọ onye bụ aja ana ama nya bụ ọlụva nwe ya ọzọ a na-alụ ihe kwuru bụ eziokwu na onye ọbụla iburu na aja ana iburu eze aja ana o nwezi ihe ọzọ na nsọ adịrị ya nwaanyị ajadu bụ nke iwe onwe nke yiri akwa ọhụrụ ijekwuli ya si ya nwa to the case ịchọta ọlụ ka ejent bịazịa anụ m na ndị gị nwụrụ ewu sorry Chudike ebu m aja ala ọgwụ ịmalụ m onwe gị introduce na edeka ebu m aja na ada ama ọnwa ka azụ si kọwa gị ọkọ anọ m ya jụọ ụmụnna gị na ba ya agwa gị jụọ ụmụada na ba ya agwa gị ije jụọ ụmụada o nwere nwoke bịara ebe ọ sị na o bu aja anya ọ sị m ọ bụ na o mee ha anọghị jewe nsogbu adịghị ya maka na ife ọ bụ na akọwara ihe a ị ga-aghọta ịnọdụzi na-asị na omenala megidere ụmụ nwaanyị ka nwaanyị ga-esi wee nọ 6 months there are so many ways out of it. There are so many ways out of it. Oh my, say na beba na bade me ada practice here. That means no ka konkalo men and unu with heavy force. No man balofia, no man baloka konkara inina. Uka bia manyi jiki jidanye, uka konkara inina. Onwe some part of IGBO land here jana e mafuzi ofu alose. Uke bubusi na alose na de na beba. Mana banyi wala alose ka digidie. You want that here? Onwe lo mena na de ekpo na banyi o ka dia. Ofodo obodo eweze aja na na-ekwu ibe a emebigie ndị ụka emebigie talk more of onye bu aja na ka ebe ị ga-afụ ya ịghọtago so never does a practice ya na bụ unu bụ nọ ndị ụka mebilie agwago m gị mgbe gboo na-abụ nwaanyị nwụọ
ebuna ba nwanyị na be di ya je nyenye na be nne ya sorry nwanyị nwo na be di ya iwero right ini nwanyị na be gị n'isi ada atọ na mba ozu nwanyị na kobe nne ya in Igbo cosmology ibe jeje duta nwanyị bụ in order to extend your lineage na gị jije duta nwanyị ka mmụaka gị maka na in Igbo cosmology fa believe na nwa bụ na arụ nwoke ka ọ dị no nwanyị bụ incubator na anọchọ nya bụ nwa menye oto ọghọ ihe na so ngụ nwa wezere nwa bụ itinye nwanyị na arụ ọnọchọ ọlụ gị ya wepụtara gị ya wepụta ya ọzaba afa gị na nwa gị ka ọ bụ that is Igbo tradition for you. That is Igbo tradition for you. I don't know about chemistry. I don't know about biology. I don't know about whatever thing that you want to prove it like. You want to say it the way. Obasarom. Even Nabagebo, nwa bụ nwoke ewe nwa. Nwoke tiri na arụ nwanyị. Nwanyị amụpụtala ya anya. Nwanyị amụpụtala ya. So mgbe nwanyị ga-eji wee zụba nwa zụba zụcha nwanyị wee nwa. Ịgbanali ebe isi wee kpọta ya. Ọ zụchago nwa ka nọdụ n'anya ụmụaka ya zụcha ụmụ zụọ ọnya nwaanyị wee nwụọ ịgbọnabịa ebia nne ya elu obe nne ya ụmụnne ya egwu onunu nie nye na bebe ada ebubu ozu nwaanyị adebe enyi ya na be di ya olesi maọbụ nwaanyị bilie n'obibi ụwa nwaanyị nwebikwa onye n'obibi ụwa mana unu ga-agbalị ozu ya agbalụ nwaanyị bie n'obibi ụwa a ga-agbalị ozu ya agbalụ ihe nnu ụmụnna kwuru unu ga-eji wee gbala ozu ka unu ga-eji wee gbala ozu ekwu ibe unu ga-eji gbala ozu wee gbala ozu nwaanyị na be anyị ọ bụ na unu ose na unu ga-eni ya anyị bịa gbuli isi joko anyị bịa gbuli isi plantain na be unu na be di ya gbuli isi plantain isi na isi iri ra isi na isi iri anyị buze isi plantain naba mana iwu bụ na unu ga-ebunatagodo ozu ya na be anyị first unu bunata ozu ya debisi ya n'ama ndị ụmụnne ya niile agbakọba ụmụada agbakọba eme ihe akpati ewenene nwaanyị amaghị wedding ring is against our culture. Nwaanyị amaghị scapula ụmụnna ga-eyi iti anya nwaanyị amaghị chaplet ụmụnna ga-eyipụta anya ozu nwaanyị aba amaghị pant a ga-eyipụta anya yipụtasị anya everything chili ihe niile awụsa n'akụkụ akpati chiziala akwa gbuo onye akwa ụmụnna ji akaba wee cheta egbuo onye akwa kọva anya the reason eji egbu akwa mgbe gboo bụ ka ekpuchi anya ọtọ maka na otu na isi wee dị wee bịa ụwa in Igbo culture otu ọ bụ ka ị ga-adị wee mee gịnị wee na mmụọ o nwere anything ga-abụ ebari ya ga-eme arụ gị ga-adị na arụ gị otu a bụ the original tradition. If you want to teach your children original Igbo tradition, tell them this. Ọ bụrụ nke a na-eje na mortuary kịta abata akpọwa onye ọtaị ibie sutu mebie nke nwa kedu ife ọ na-akpọrọ taị onye nwụla nwa adịghị necklace ewula nwa adịghị wedding ring e ga-eyipụtasị ya every damn thing ma bangle yipụtasị ya everything kwụsị ya n'akụkụ akpati o wee bụrụ ozu nwaanyị ọ bụzi na unu ga-ebu ya na anyị etielie mkpu o nwere mkpu anyị ga-etilie abatala onye bụ onye isi ụmụnna ọ bụ na ọ ka na-apụta ilo ọpụta ọhụrụ iru ozu a ewesị ụmụnna bachelụ na onye na ọkpala abịago ọkpala wee tie taw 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 ife a bụ tradition anyị taw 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 ozu a ka ọ na-etili ya ọkpọ onye afọ si ọka isi wee je ebe nke na chi gị kwutere dị ebe kedu onye rapụrụ ụmụ gị ka ọ zụọlụ gị ọka isi wee je okwuvi ụmụada akwasịrị n'akwa ụmụada ebebe akwa okwuvi ekwusi anya hey ndị ụmụ ikolobịa from that place ụmụ ikolobịa amịa mma ụmụ ikolobịa amịa mma febido ọgịnị mere ada anyị ka anyị malụ ka anyị malụ amalụ ka anyị malụ ọgịnị igbula ada anyị ka anyị malụ ka agbalịwa akpati okilikiri ọgịnị igbula ada anyị ka anyị malụ ka anyị malụ amalụ ka anyị ọgịnị igbula ada anyị this thing bụ the original tradition a na-eme mgbe gboo the spirit of the ada will be very very happy ebe ọ nọ na ụmụnne ya valulie they are waiting for that's ihe ọbụla gbulie mgbe afọ ụmụnna wee bunye akpati ya ebunye akpati ụmụnne ya solu
ndị ụmụada adị n'azụ ụmụnna na-aga n'ihu ụmụnna na-ekwebi egwu kpụrụ mma ụmụ ikolobịa ume na-apụ ọgwụ akpụrụ mma na-aga ezuzi ejebe di ya maka na mgbe ya ebunatara ya ejegodobe di ya jamali ya egbuli ya ejebe di ya sị na a na-akpụ ya iju esi ihe egbuli ada ụmụnna na-etizi achọzi ọchịchị a na-aga n'iru ụmụada wee bido nke ha adanya ebezi na adanya ebezi na adanya bịa adanya ebezi na adanya ọ bụ na bagolu gị egwu akpata oyi ejugo arụ ịnụkwa ụmụada na-agụ egwu a akpata oyi ejugo arụ fana egbuwe je na-asị ada anyị nke ebezi na naba abịago n'ife ọbụla gburu gị na gama afa ya arapụ egbukwu ha ba na-ekwu ya n'egwu si ada na ba gburu gị na iwere mmadụ na ba mere na iwere mmadụ ma anyị bụ mmadụ iwela na anyị abịago ada anyị na anyị abịago ada anyị na ọ bụla ọgụ ka ba chọrọ na a ga-enye bụ ọgụ ọ bụ na ahịa ka a chọrọ na a ga-enye ya ahịa imajin isi ebu onye bụ nwaanyị onye enwe anwụle na mmụọ na ndị bịa abịana na ndị bịa abịana na-enwe anwụle na-agbagharị ewejeli wee abataluo a na-ebunye bụ ọcha ụmụada na-ekwebi egwu na-ekwe egwu n'azụ na-ekwe egwu abataluo ozugbo ndị maala awa ka ọ chọ maka na agha agwa gị agwa ndị maala awa ka ọ chọ akpọ unu na-edupụta onye bụ isi ụmụnna onye maala okwu ekwu ọ bụna ngụ nwa na-anụ nya bụ nwaanyị ịchọ onye ma ọ bụ na ị na-eweta obi ọkụ ịma na ị ga-etile gị anya dadị ọ bụ na ị mali na ị na-eme na isi na-anụ gị ọkụ a ga-etile anyị tiche gị dadị ya this is our culture maka ọ bụ na ị chọrọ ịnụ nwaanyị n'ọma mbala most especially ịgbarịa m ị ga-adị ready for this ọsọ gị nya bụrụ na ego gị na onye si n'elu ya ọsọ gị bụrụ richest na ụwa niile anyị adịghị ene gị anya n'iru anyị ga-emela omenala a na-emela ada anyị na ada anyị nwaanyị ka ị na-anụ ewebataluwa ụmụada na-ekwu egwu n'azụ ụmụ anyị abatazịa a na-azụ ka anyị mala amala ka anyị mala ọ gị na imela ada anyị ka anyị mala ka anyị mala amala ọ gị na igbule ada anyị ka anyị mala ka anyị mala amala ọ bụ mma gbule ada anyị ka anyị mala ka anyị mala amala ọ bụ egbe egbule ada anyị ka anyị mala amala ọ ka dị up till today anyị ka na-eme ya anyị na-ekwebi egwu a wee kpọpụta onye aka elu bụ okolobịa isi na-anụ ọkụ mgbe abụ ikiricha akpa obi ịghọta ikiricha akpa obi okolobịa ewenye aka elu egwu ede asụ ụmụada edelu ewesị gị nke bụ dimkpa isi na-anụ ọkụ ọchọ ofu ọnụ ọ ga-akọgodo gị dimkpa bini maọbụ kpọgo ofu aba ibe a na-achọ bụ ka iwe wee gị ka ịnyụ anwụ ka edo gị apadarụ gị ịghọta ewesị gị nya na-amụ ka ị na-amụ mmanya ka na-anwụ na ada anyị nwụrụ nya bụ ya ga-ajụ gị izizi nya na ada anyị nwụrụ na na-aṅụ mmanya nya na-ewu nwụrụ esi ya biko mbizi ọsọ ozugbo ajụ gị ajụjụ a mụ ikolobịa nọzi a na-asị gị ọ bụrụ gị ka a na-ajụ nke ezi ajụjụ a na-ajụ gị ọsị nke ezi ajụjụ a na-ajụ gị ọsịsọ ụmụada na-asụ ọ bụ na ogwere aza ka ha bịa gawa asị ụmụada chelere ka mgbe oke mesịa ụmụada chegoriba biko ọgụ ka a bịara ebe a ndị bịara ịjụ esi ya ụmụada ada naanị you can see it ha daa naanị ma ba adị emelụba ọjị ibute ọjị ba buli ju ọjị wee were ihe iji bute ọjị tiwa gị n'isi ị na-emelụba ọjị na-adaba nwụrụ nye igbulu adaba wee na-emelụba ọjị ama nza gị wee nọdụ ewesị gị nya na-adaba nwụrụ wee kpọsa mmanya ebe a na-aṅụ mmanya unu wee kpọsa mmanya na-aṅụ mmanya iwezi ọbụzalụ ndị maalụ dị kọlchọ iwe ya wabasịba biko na ọ bụrụkwa ibi na nne gị ọ bụ na nna gị anọzi nke wa ga-astand ya bifo ị ga-astand ka your father ewe na-ajụ gị ese wesị gị nya ada anyị nwaanyị nwụrụ unu bụ nne gị oge egwu wee gwa gị ewe kpọsa mmanya ebe a na-aṅụ mmanya eseba biko nna m ochie biko nwanne unu biko mgbaalụ nwoke a na-ajụzi ese wee na-ayọ ọ ga-ala mmadụ wee na-ayọ ewesị gị n'osisi na anyị nụ n'osisi ka iji wee tigbuo ada anyị gịnị mere ada anyị gịnị ka ada anyị mere ka iji wee tinye osisi iwesị ya biko na-etirokwe nye osisi a sị na ha nụrụ na-egbe ka iji gbagbu ya na ọ bụrụ isi na-egbe esi biko na ọ bụrụ nwa na egbe na iji ịgbalị egbe na ịkpakwana egbe na ọ bụ na ịgbalị egbe na ndị mmadụ ga-anụ ya nọ ewesị na mma ka iji wee gbu ya na ọ bụrụ ọzọ egbe na mma iwesị na ọ bụrụ mma amakwa ma na-ajụ gị ihe niile mana ihe eji ajụ gị bụ ka the spirit dị happy ebe ọ nọ ka the spirit dị peaceful ka o wee restie very well na emegoli omenala ga-emeli ya na-ekwesịghị ịjụ ese ibe gburu ada
ewejugide gị wee na-ayọ si biko na ọ bụrụkwana na ọnwụ ewesị gị mgba gebe egbulie iwesị na ọkwa na ọnwụ na-egbu ọra ndị okenye masị ya ese na ọkwa na ọnwụ na-egbu ọra ibi na ihu ndị ọnwụ agbulu na bunu mawalụ atụ na ọnwụ agbulu enya na ogbugwale nke bụ nwoke na anụ na ọnwụ agbulu nwunye gị na ogbugwale nne gị na ọnwụ ogbugbulu nna gị na ọnwụ a na-egbu n'ibe niile na ọnwụrụ onye ọ na-asa anya na ọ bụ na ọnwụ akweli njide aga eke ejide ọnwụ nwa si owesị ada anyị nwaanyị wee yabụ ọya iziterala anyị ozi ikwu onye izitere nke a bụrụzi joke ọ bụ na nwunye gị na-aya ọya na-aya arụ izugara ọlụ ndị bebe ozi ịnọ na problem ị ga-azagide ajụjụ asị gị na iji agba ọgwụ ego ị ga-azagide very big case o very big case nke a bụrụ joke asị gị ada anyị nwaanyị wee na-aya ọya izitere anyị ozi iwesị na izitekwala ozi kwuo onye izitere ajụbesi onye bụ n'ebe okwu na izitere chi ga-azọ gị ebe a idifere ebe a ewesị gị mgba kedu ịzọkwala ada anyị chaa kedu ebe dibịa ibu ya wee je zọọ ọnya ka adịchọ na ịzọli ya kedu ebu evidence ka ebe bụ evidence na ịzọli ya kedu ebu witness gị iwekwube ndị so gị wee gbalị ya na mbọsị ya bụ ike a na-emesali agadi nwaanyị ikezi ọbụna ọ nọkọta nwụọ mana ị ga-asịba asị ya si na ị na-agbụ ya gbagide ya ife ọ na-anya na-alọ ibe wee kpọọ nwanne gị nwoke ekpo ovu si na anya ya na anya sokwa wee gbalị ya wee jebe ebe dibịa nwa wee gwa asị ka ebe dibịa ahụ si asị gbaje ebe dibịa kịta jee jụọ dibịa mepụta adaba nwaanyị ebe a esi jee jụọ ọnya ịghọtago ọsọgo ya bụla agadi nwaanyị a ga-ajụ ewee jụba ese ajụsị ya o wesị gị nsogbu adịrọ ebe ọ bụ na ọnwụ na-egbu ọra gbulu ada anyị mgba na nsogbu adịrọ mana ọ bụ na ajụ oge ajụjụ anyị wee na-eme na ụdị na ibu obi ọkụ maọbụ na ụdị na iwere ego ụla ga-amagodu ga amaghị ụla amago daizi ifu ụla dị mkpa na-ama mmadụ amaghị ụla aka dị mkpa apụtasịa gị na ntị were ụla mapịta gị anya kelekele staa na-apụ gị n'anya nọdụ otu a ọgụ ka ị chọrọ ịnọ n'ebe ụmụ ikolobịa jụ mmadụ na-ege ya anụ sọ ya mmadụ na-ege ya anụ sọ na-ekwu na ada nwaanyị mba amịghị ebe a chọrọ aba ji mma dị ya ịchọ mma egbukasịa fadị very ready anything ịchọ fa enye gị ya maka na ọgwụ a na-agbala ada ịghọtago so each village mmalụ the custom and tradition onye mere o ji wee bụrụ na ada gị o nwere ike nwa gị nwaanyị chee nụ di na mba ịmalụ na ba marụ kọlchọ unu esi ya na onye jebe a na-asị na ọma njebe a ọ sịghị na ọ chọrọ na onye nwa nọ steeti nwa chọrọ ịbịa bịa nọ esi mba na ọma nne ya na ya lewa ya na steeti nka na ọma nje maka gịnị na ava marụ dị kọlchọ ka ọ dị ọbụla mbọsị ya bịa otu anụ ewezi ike elu ụmụ ikolobịa ibefe chekwa ọgwụ asị a na-asị ọgịzi na-eme so anyị dị ndị mmadụ dị kọlchọ ịghọtago wee nọdụ mgbe anyị jizi wee mesizi ebe a ma wee nọdụzi anyị mgbe a ka a ga-anọzi anyị a wee gwọọlụ na ivunu ga-enyebe ewegbu ya dị ike nke ewu nyebe mkpịsị akwapụtazi ya mgbe gboo ihe niile nwaanyị abụ were ị ga-akwapụta ya outside ihe na o ji esi nri na kichin ị ga-akwapụta ya outside bupụta akpa akwụ ya ihe ebupụta ha ncha ewu ga-adị ya ọkụkọ ga-adị ya ma ngịga o ji amị azụ ma mkpịsị ma mma egwu eburu ha ncha mmụ ada etinye aka buli ya ewe na-ekwebi egwu ada anya bịa o nwere egwu mgbe kacha egwu a na-agụ ha na-agụ egwu a na-ekwebi ya anawazịa ebeli isi joko maka ọ enwele mma na eba ji ga-egbuli ihe na be gị a ga-eji ejili mma gbu ihe ọ bụ na amaghị ihe bụ egbuwe windo gị iwu bụ na mma ga-egbuli ihe maọbụ ebesịsịa plantain gị plantain unu dị n'ahịa besịsịa anya ịghọtago so fa anawazịa fa beta plantain na ebulu plantain na anawagodo ka ha gosikwa na ha mere ihe ha ruo n'ụlọ maka ndị ụmụnna bụ ndị okenye na-ama jenwu ga-anọzi n'ama na-eche ha ka ha nata anọdụ edebezi ọcha anọdụ n'ama na-eche ha fa wee bulu ihe niile bata busi ya mbọsị bulugbo ụmụ nwaanyị ya ga-agbava agba ụfọdụ omenala ya na-agbava agba ụmụ niile na-amụta akpọpụtasị akpọrọ ha ga-akpọ ụmụ ya na ụmụ niile nwa ada ha nwaanyị mụta esere m ka sedi ya ka ọsọ ya bụrụ n'oge esere ya na ikwu nne abata edosi ya n'ikwu nne ndị be nna ba wee bịazịa were ayọ ewesị ya mgba onye nke ihe ya agbalị onye nke ya agbalị egwu ihe ị ga-eji gbalịwa ị ga-agba ya
mgbanwe onwe ndị na-eme ya a ga-agbalị agbalị iwe gbalụ mgbe ama mgbalụ gị ihe ga-anya gị jọs ka eme omenala na omenala ka ọ bụ ịgbalị agbalị were gị ọbụla asị gị na ọwa nwa naira ma kobo kobo iweta ya debe ewesị gị mgba gị kpọrọ akwa adaba nwaanyị bụ onye bụ isi ada chịla akwa onye bụ isi ada ụmụnna ya ga-achịla akwa n'ime ya akpa ụmụnne ya ụmụ nwaanyị ka na ebe abịa chesịala akwa aja ebuzie ndị ọzọ ma ọ sọtafa achịnye ụmụ ya mana the original culture nwe gbasara ụmụ ya n'akwa nne ha nọ ndị be nne ha awa akwa in the original culture mana ọ na-abụzi emezi ya fa chịpụ ewe ka chịpụ ofu akwa ma akwa ebu ebuziela akpati ebunye ụmụ ya ebuziela ịghọtago den ngịga na o ji esi nne ya abata n'ama gbuke anya were mma gbuke dị ngịga were ọkụkọ lọọ dị ngịga dokwe anya den ụmụada ndị nke bịalụnụ a ga-enyebe ọkụkọ na be di ya na be di ya ka a ga-anọ wee gbuo dị ọkụkọ dosa akwụkwọ ogilisi gbuo dị ọkụkọ lụọ onye nri wee kpọbanye ada maka na onye ọbụla a na-emere ọrụ dị a bụ ozu na-agaghị ala na-akwara akwa asị gị na ị na-agalị ka ozu a na-akwara akwa ịma na emezuru ọrụ gị mgbe ọ bụ ka eji wee kpọbanye ihe na ụmụada ndị mmụọ osoziela ụmụada ndị mmụọ wee ketebe oke nya bụ na so many people their mother nwụrụ their mother ewere ụtalị na-achụwala your mother were ụtalị na-achụwala gị ịma na unu akpọbara ya na ndị mmụọ oketebebe oke ụmụada na-eke oke o jee ebe ahụ asị ya na-emeberele ya nke ya nyachi ya azụ ochi ya azụ ndị emele eketa oke so ndị na-aka atakarị afọ bụ ndị jere ụka ba na akachacha ata afọ ewee mee ya emesịa dị omenala dị ada abaghịzịa na kọt ụmụada ndị nwụrụ anwụ wee sozielu emebe mitin soliva zavizu so mgbe eji wee mechaa anya olu ụbọchị akwụ ya mbọchị a ga-akwụ ya akwa ụmụada wee nye gị ụmụnna gwacha gị bụ ị ga-emelebe imele ụmụada nkebe ọnya mere ụmụada kịta mbọchị a na-akwụ ya ka ị na-egbu ọkụ ọnụ mbọchị a ga-akwụ ya ka ị na-egbu ka ụmụada na-egbu ọkụ mana ụmụada bazi replesizi ọkụ atụ tii ụmụada a na-aṅụ tii kịta ọ bụrụ tii abụrụ omenala ibe na-eme mgbe abụ bụ ji ọkụkọ ọjị na nzu na mmanya ka a na-eme mgbe abụ ọ bụrụ tii ga bụ ụmụada nọdụzi asị gị weta tii mana ga mgbakwa gị ụmụada request godu tii nyebanya whatever thing ụmụada request nyebanya na your mother standing with them for the fact na your mother ka a na-akwa ihe ọbụla fa requestly you must give it to them you must not exchange words with them and ga mgba gị ụmụada kịta anụ nwa aghọtara dị omenala ụmụada mgbe gboo ga-achọ ka agba gị na adaba nwaanyị galala ọnụ fawe ga-abata ha emenchọ n'ọlụ gị nnukwu ihe ị ga-eme o nwere strategy ezu esofa ada abalụwa mba anyị fama nọ nne gị nwụrụ ma fa ga-abịa kpọọlụ gị nnekwu ibe sị gị na otu a nne gị nwụrụ kịta na ị ga-ebute akpa bisi ọna ihe ebute akpa rice ọna ihe fama ọma ekwu ya mgbe gboo fagwusie nye otu a ihe unu bụ ụmụaka ihe emere unu expect kono mee bụ kono daa na kono yọbaba kono yọ asị na ọkwa na nne unu dị ebe a va biko ụmụada ejili nwayọ kwesịsị ihe niile enu nazia gị dị normal thing fa na ana mana kịta anụ nwa na-abụzi ụmụada kwuzie ọkpala abawa mba kemi na-esisi ebe nna m pụọ kemi na-esi ebe anụ nwa pụọ if you have ever tried this kpọchie ụmụada ya ọba ayọ kpọchie ụmụada ya ọba ayọ ị na-asị ụmụada ọ bụ na ụnụ ama nkwa mama m na pụọ na ị ga-akwụ ya the reason mmadụ na-eji eji ebu na ozu ada na be nne ya bụ maka ndị ụka wetara ya ka nkaba si wee weta ya maka na anyị edu nya bụ nwaanyị jeje ka alị ya masị ọnya kaba na eze a gachala ya masị fada wee bịa nie ya so fada were time ka ejegoro ebu na bịa be nne ya ọ ndị ụka kwụsịrị ya na adazi ebu na nwaanyị na be nne ya asị ka anọdụbe di eme ihe niile ndị ụka butelie ọ ndị ụka ịghọtago so ọ bụ na ya ọmada ka dị ndụ mbọsị ọ bụ na ya ọmada ya kacha zee ụmụada wee bịa don't exchange words with ụmụada ibe ị ga-eme bụ ọ bụ na ị mara ebe akwa jee mee practice otu ị ga-esi bela ụmụada akwa ma be practice kama ya chọọ rọbụ ọ bụ na anya mmiri adapụta gị n'anya chọọ rọbụ debe n'akụkụ
ụmụada kwuwe another thing iwetara ọbụ itasi ya n'aka na gwụsi anya ikwu onye n'anya gị anya mmiri na-aga badabadabada idinala idinediri aka n'izi ụmụada ewe ụmụada unu egbu ebe a na-asị gị mgbakwunye ebe ayọwazi aga ayọwa ayọwazi asị gị ka mgbake nke ị ga-emenwu ụmụada ewere m ego ụmụada ụbịa m ka m pụọ asị gị mgbe ọbụla akị tite ka ịta akị that's the only remedy ya bụ n'imeli ụmụada ọ bụ nke gị stand ya ichi ịbụla ajaka aja ba were ajaka aja n'imebe ọ bụ na ị na-ayị ala ewe ndị ụmụada ndị ka ga-ayị ala mbọzi abịa ka agwa wepụta achakwụrụ eke n'ukwu sị gịnị so this is the thing. Don't you ever exchange words with Omada. Come here, get exchange words with Omada, exchange words with Omana. But two of them are bad. Omana, other woman, Omana get will be able to no more capable. My way of Omada. They are torn in the flesh. You must beg them. Okay, you have no more and I like attention. Forget draw the attention. Can you everybody never know? Come on, Navabia, Navano, Omada. Omada Gabi put a Maya blues or Savon, of a general on Maya Ibudia. You are me about create that attention. Ima Bulukula, Fadi Abuzo Sam. Is over an Yobuna Fajaba, book that the thing. Balam Poto Baba. Baba negative women can over. So treat you like a wound. Onya, Emma Onya Maggie, or say you want to walk in Onya Maggie. Why you Umada bo do Belenamo. Or do Belenamo. Or do Baganam, money even in Apple of violence. Even in Abu walk, you get you were able to do jack. Or to do jack. Otadogi. You want a yaga waiting bar. A man at Chiledi, so, Umada de Bubaka. I'm a never, you now we're an onion and one. Oh, I want to dance to their tune. I know about it. I began to tell the what he put out the bag, he put out as a boom cable. Olivia, Obala, Chawagi. Can you want and can what and can you put a piota? I got one another. Can you want and can you put a piota? I told him Gane Manako Yochi. Gane Manako Yochi. Yena na ba mama obodo ba na bia ba ka olu ana ke tolu eke go nya nke ngi wo baba mba ngi ge buzo baba e ba wazia ina adu oyi ka go wage mada ku ibido nke mada go no so umada mewere ndi drama dance along. Dance along. Then let us talk about Umada Walang. Iman Umada in every group. Umada de Nobanja. Umada de Nandi Obo. Umada de Nande Ndo Monna. Spiritually can live. Now, Bossibulo. Ibo Mwada Jua Melo offer boom mehu. Kaliba boom mehu. Mehu boom manwa. Didn't know why in a using a kitchen. My kitchen is very mava, boy, Nabu Ivanava. Obala dan obodo. Omaluka, Odi obodo Gaboda one or Bayala. Umada were them mehu. Potanilo. Asina Sokata Zanya. The Blue Catanishi were blue. Oh, who are Nasanya for more than a wheel? Umado obodo. Nonya ne make it ever check ya barayot day. Meku got you up at a riot. Meku get you up at a riot. Umwaka told you.
na-atụ onye ọcha ụjọ. Nwaanyị gba onye ọcha si ya na ịma m na m task na di m nwụrụ anwụ. Onye ọcha na-asị ya what? Ọ sị ya na ịma nna m task na di m nwụrụ anwụ. Onye ọcha na-emesị sisizi ebu ya o jideta onye ọcha. O jidede ndị bịara ibu ndị kọtụma bịara ibu na onye ọcha ka o jidete. Butu onye na nọdị anọ were ike nọdụ anọ n'elu ya. Ụmụ nwaanyị bịa wee pụta. They fight with one voice. They fight with one. That's every. If you become against one, you have become against all of them. After we back up, one day na gari, oye buta gari, o wo no chana yenu. Eba gari auto di we bido. Umada we kwe. So mbasibulu bo na bobo ala dava n'obodo. Onwu kalia n'obodo, umada we buta mmehu. Ewelu mmehu bụ their staff of authority. The power. Yes, nya bụ their power. Fa we buta mmehu we galia obodo niile, galia ma niile. Bata sudo mmehu anana. We wele gobo ofo n'obodo ahụ. Ọ bụ na onwere onye na-eme onye mere ive na-aga agụgọ. Agụchọfọ onye anwụ. Ụmụada ga-etigbu onye. Ụmụada ga-etigbu lili the person eji maka wee sụọ mmehu na. So mmehu bụ their staff. Then achọrọ m ga ịmalụ na alụsị ma omenala ma ndị ichie is looking up to ụmụada. That's why they respected them. Ka mgba gị ije na family wee gbuo ụmụ nwoke 10 ofu nwaanyị nọdụ igbu na nwaanyị ahụ. Aya dị egbu nwaanyị mbọsị gbulugbo. Aya gbulu nwaanyị mere alụ. Aya gbulu nwaanyị mere alụ. Ikotegolo ezinụlọ gị okwu. The other time agwara m gị otu ị nọ ebe a na as a man nwa gị nwoke sụọ gị mma n'afọ gbuo gị. O nwere ibe megide ka agba aba gbata na papịa na-enye nsogbu. I'm telling you the truth. Jụọ Kenya. Nwa gị nwoke weta mmasụ gbuo nne ya ọ da awụ ya n'aba. The only problem ọ ga-ewe bụ nature. The only problem ọ ga-ewe bụ na o gburu mmadụ ka ọ gbuo alụ. Ọ bụrụ ha na-alụ a o nwere ihe ga-eme. Okay, nwaanyị ka o gburu. Nne ka nna gwa gị chere. Ọ bụrụ gị nwa bụ nwoke jidere nwa m gbuo ọma nwa m n'aba. Nwa m nwoke gbuo ọma nwa m n'aba. But you dare not try it where your daughter is. Your daughter is not your daughter. Is daughter of the land. Nwaanyị ewara ana. Aja na niile bụ nwaanyị. Nwaanyị bụ alụsị. Aya gburu nwaanyị mere alụ. Nwoke ọbụla gburu nwa ya nwaanyị ọsọ gị kpụọ alụ. Ị ga-anwụlele isi na isi ihe. Nwatakịrị gburu nne ya ọsọ gị kpụọ alụ. Isi na isi ihe. Spirit nne ga-egbu ya. Ụmụada ga-etigbu ya. Under most. This is one deadly thing about ụmụ nwaanyị. Mana ụmụ nwaanyị na-adịba asị na omenala na-emegide. Meanwhile na omenala bụ vanwa. Ka njụa gị. O nwere family enugolu na ọkpala na-enye nsogbu na abụrụ ada. Kedu ebe kpatara o ji bụla ada na-enye nsogbu na family na ọ bụrụ ọkpala? Ka mgba gị ịma na aka wee lee ụmụ nwoke da na ụmụ nwaanyị. Kedu ebe wezi o ji lọbụla ụmụ nwoke na-enye nsogbu? Ezinụlọ wee kelee 20 boys, 20 men leke n'ofu nwaanyị ụmụnna akwapụ. Sọọsọ ada ibe na-enye nsogbu ọkpala ada enye nsogbu. Nya ka m meji wee gba gị na ụmụada dị more active. The land na respect ebe. Alụsị na respect ebe. Alụsị na protect ebe. Aja na protect ebe. Ndị mmiri na protect ebe. They are standing with them. Igbo nwaanyị na nzuzo ị ga-asalili iri. Igbo nwaanyị na nzuzo iwu bụ na ị ga-confess. Oge etichi gị anya, oge eme gị onye gburu nwaanyị na nzuzo ga-ekpu isi. Onye bụ ka ahị ala. Ọnọkọta okwu pịa otu ya n'ọnụ. Ọsọ anya gburu nne. Ma onye gburu nwanne. Mana Igbo nwoke na nzuzo, you may go free. Ụmụ nwoke dị very weak spirit. But the very weak, all of them can act. Unless Monday banana alụsị. Alụsị wee nyelụ aka. Mana ada bụ ọnwụ alụsị etinye aka, alụsị ikwu nne etinye aka, alụsị be nne etinye aka, ndị mmiri etinye aka, mmụọ ada etinye aka.
ịma nna free mana nwoke nwe nebili anya that is it we go to all the two because nwoke nwe na right is me ya very easy gara nke nwanyị nwanyị nwụọ oge to ogologo. That is the thing. Yeah. So this thing bụ ihe ga-eme gị ga-eji wee malụ the voice of ụmụada. Maka na ụmụada the very very ordained in the spiritual realm. For the very very respected by the land. I neglect imeleve omenala kwesịrị ka imeleve ịma na ị ga-anwụ ọnwụ ike. Nyaga ji wee gba gị onwe program mmelu the other time trendly obodo etinye si na mmiri ese na-ege ntị ka mgba gị ọzọ. Onye nwụrụ anwụ amarozi ụmụ ya, onye nwụrụ anwụ amazi famili ya, nne gị nwụrụ na ọmazi gị abụrụ na ọfụ iru gị na ọma mma gị, ọ bụrụ na ọfụ gị na ọma mma na ọnwụ ya, mana that emotion ọ na-enye gị asị mọda kịta ọ dị ndụ eyi nwa m echiti gị asị mba unu etinye ọnwụ ha anụ that emotion anwụọ, sentiment anwụọ, ki anwụọ. Even as about justice, because spirit stands for justice. If you do good, you see good. If you do bad, you see bad. That is what your mother stands for. Also, your mother nene joker. You will need keep to the rule of Omada. New mother if action. Melu mother men anaba. One nego to his work. On the ganabo befitting barrier. Befitting barrier from much water to you and they are to you. You put down much water nebu. We wana kobande na bwegu. Opera befitting barrier. Give your mother befitting barrier bale kwa nkwanabo no nkwanabo ka na akwa mmadu. Ekwaja nya nke mmadu abi. Je kwa anya nke ụmụnna. Kwazu nya kwazu. Kwanye ụmụnna ihe nke na ụmụnna ewe na bala musalamu fa hwe ikwu nke gị. Ihe ni no ụmụnna nya gị na list nyezu afanya no well reason. But you wanna all those things. Kava we do when negi ka ọ dị nyezi negi nsogbu. So inanya ifu na ada na-enye ezigbo nsogbu. Mgbe ada ji enye nsogbu bụ ọnwụọ onye ka nji gwa gị maka ndị si na ba na-eme adoption. It's sacrilege, it's an evil act. But everybody can like my program. I'm not saying my program for you to like it because tradition is not there to favor me. Tradition is not there to favor you. Tradition is not there to favor your family. Tradition is only there to favor the land. But to hear me and hear the voice of the spirit. Open in a plan in adoption. Desist from it. When you want an adoption, but when you want an adopt, but then no problem. There's no problem. Other one ever, manakon. What have a catchers there? Con Cobagin, you see that on number. Nigga, would be a banya. Adoption bravo. Ige bu na banya bo nwata benya eje kwa anya benya na oburu onye bunu oburu onye Igbo ejeleje kwa na Yoruba oburu onye bunu onye Igbo Yoruba egolie onwo na Yoruba enianya jameli owa mbe obu onye Yoruba ị ga-ahụ ya as custom and tradition of their land ụmụada ụmụnne ya ga-anọli ọnọdụ. In order we can rest here well, we join the Umuada court group in the spiritual realm. If pride they join Umuada court group in the spiritual realm, calamity will fall in that family. Are you getting the point? In the pride you join Umuada court in the spiritual realm, calamity will fall on that family. Then coming to Umuoke. You go nwata ego obulu no nwoke ka obu nwata bu we towe o manye gi nsogbu mgbe oge ji onye we nsogbu bu nwata bu tolue n'oge ebu ofo n'ike zo bu na nya bu the eldest obu na ofo ololie ka obulu ofo
Ometo for family aka. Everybody put the family member. So gonna do Bodo, so gonna do Tanzania, but so gonna do you get a problem. Makagene, Opro the son of the soil. Mwegolego, Jelijebulo ofo. That is a sacrilege. Alwaga bwabu kobu. Omaze nwa nwa. Unuwe nienya. The ancestor of your fatherland will fight you. Meaning a stranger to their land. You bury a stranger in their culture, but it's not it's not one of them. Akwa. Magana okwa aja. E reject it. Only so another people ancestor when Nibo tradition and whatever they can model baby, whatever when family. What about the family? Ndoka, you come and I'm not saying it in order to nurse your ego. I am saying the thing without sentiment or emotion or whatever. I'm not saying it for you to like me. Makamo malama, e will ikobuna you go already. No message here. See, tradition is not there to favor you. There are so many ways. There are ways our ancestors did it. Gano tangwa anyi molongwa na benia. Eno ti asato luanya poloma. Noanya anwa. Noanye wana wewe kunana. Igo anakata no kachu holo ni angewe. Ube holo ni angewe. Ngawa munwe. Ngano wano kata wetie politics. Ano kata zofodu tie politics na tradition. Mbosibulubo obu ni cholo ka adage nwanyi hazieli ngulu ka ono chie ngulu ana eme omenana yeme ana eje na obi eme na emutaro nwoke obuna nwanyi ka emulu isi ada nwanyi nya nodo n'uno ka omuba nwa ka mmụ aka afọ mutala ka ba no chie ngulu before zaba afọ dị active before zaba ye man iwezi ikwu nne edelete ya nete ne wuti ikwu nne gị na obenna gị ka obu na obuzi ikwu nne gị ịma na aga eje na obi je melie omenana gbuo ọbala wee gbava na aghachie nwa na ngula aghachie gị if not ịma na ọ ga na-enye gị nsogbu maka na ịma mbụ nwa dị ana n'ihu nna gị that's ịma mbụ son of the soil n'ihu nna gị a ga-aghachi gị aghachi a ga-aghachi nne gị aghachi ya bụ na ebuli ya. This is tradition. Na ụfọdụ bịaza tinye politics na ya asị gị na nwaanyị mụrụ nwa tupu o jewe di na ndị be nna ya wuye asị in original tradition onwe ka mmesi Ghana ise mụ na gova mmele na ya na mewe ya na ụkwa mmele na na mewe ya asị ọgwa nya bụ nwaanyị nna na mụrụ nwa a nkwe ivunu ga-eme bụ na agba m ihe mmemme mmesi enye m ụmụ dị nwa maka mụ na anụ nne ya ịnụwa nne m ebulu papa m yes olesi m nwa ọ mụrụ na be di ya mkologo isi ya o mechazesi na ọ daza anụ akwụchi ya ngo be jemu bebe n'oke ịma na this era na anya mazi be bụ divorce na divorce otu esi eme bụ bebe n'oke a na-eji mmanya na aṅụlọ dadị ka a ejeje tiwa ogbe mmanya wee mu bebe n'oke mana tata divorce was the go and collect your money in the court. Go and collect your money in the court. You have not done divorce. You are not divorced. You give that court money. You did not divorce. Can you get out of here? Umuaka, I mean, say, now, he may go divorce. If he can say, Motaronga. You say, I say, will go to court. On your own, no waggy. On your told him on one, or ye can get on your eye. Yes, or you can get on your eye. Even in an honor, toge, Umaka knows Rapa, original father, Kologuisigi, properly. Where's ever for that man? Any woman one you were. Any woman one you were. Traditional reba in on your emotion, make it happy. Traditional make it happy. Tradition now not really make it happy. Your second husband. Actually, only never said about the first husband. The first one. Yes. Why? Maganemero.
anụrụ m nwaanyị nwunye m wee jee outside anụrụ m nwaanyị nwunye m wee sị na m ada aza anụ enye m ego nje na mma ewe ọ bụ na ọjụ na ọma ngwe there are so many ways wele ego a bulu mmanya anaghị ji wee gba nkwụ dade ndị be nke nwaanyị bulu dị mmanya na beba abataluo na beba achọwa bụ onye isi ụmụnna bụ ebe onye isi ụmụnna abata kpọpụta ya akpọ anya ọza asịa na ego a ụmụnna unu bịara mee n'isi ada anyị nwaanyị n'ọnya dị na mmanya bụ nkwụ ụnụ gbalụ o ji wee nọwa ada anyị nwaanyị nọ nkwụ ada ebe a na tata ka anyị na-ekwu na alụmdi na nwunye ha dị eji ube wee na-afachi ọnụ mmanya na alụmdi na nwunye ha dị n'etiti nwa unu nwoke na ada anyị nwaanyị na anyị si na ọbeene na ọma nnụzi ebulu dị mmanya etiwe dị ogbe na mbala ebe a etilie nye ada aṅụ ya aṅụ etiwe dị ogbe mmanya kalabachi mmanya etiwe onye pieces ya. It has been broken spiritually and physically. If you do it only physically and the spirit is not aware, then the spiritually, every child you are giving birth to belong to the original husband of yours. The other one is fake. The other one is fake husband. Learn tradition and stop doing sentiment. Learn tradition and stop doing sentiment. Marriage is between spirit and the physical. When you do the separation in the physical, even in spirit is not aware. Spirit are not aware. What of the money you were consult what the spirit that day? What about the money? The money is the actual thing. You must go and break that money. Break the covenant. The man everything had to go settle both spiritual and physical. That's why you do no one never divorced the way no adios on atakale alfo. Makagene hana zafa na abora papa. Use whether name well go for where journal say more anything or manzage. E journal say be onya bi feel no na bodnage. E na journal say be oyin nage. Not actually ben nage. Obuna your mother they involved in a separation. Why your mother, family, that man? Use you said in a family have a local careful changes. As again, our Ben Nage na go about the first husband, then I know your mother, not the second one. Use what the name, well, I see the changes. I'm not saying it to come massage your ego, come make it happy. No. See, truth is always bitter. But no matter whosoever that is going to be offended, the truth will need to be said. You need to learn this and teach it to your children. So, on your bona in a people, maybe able work na galavante, idulu munya mado noa, una meru bebe noke. Makani no in a 2 year yishaloge abromoge. Spiritually, they are not your children. Biologically, they are your children. But spiritually, they are not. Came on today. Therefore, what the family can move back. Go and ask the elderly man before you begin arguments. Judge what the elderly people. So, if I know good about my grandmother, Ada vigo lego bu ada lelele ada na emele na adoption ikeze nwanne gị nwaanyị mụrụ nwa wee jeje lesị ndị ụlọ ọgwụ maka amarọ ije na amasị gị na nwere ada lelele na bụ ọnwụrụ anwụrụ every year mmadụ ga na-anwụ na bụ ikeze ọ na-abụ mmadụ ịtọ family ọbụla na-eni mmadụ every year ụmụada is involved 80% of them bụ ụmụada. Every year, mother and one family. Every year, mother and one family. Something is wrong by your mother. Mother nebu. Maka no mother nebu mother kali alose. Alose bu obugo du mother chele ka akwa onyo. Ikwazi onyo we bu onyo ozo. Mana mother. Ada ya mother oyi we je gbo bi ya ada emega alu.
ụmụada na mmadụ na-ayọ ọya ba chọrọ ịpọnishi mmadụ wee kwụ ya ụlọ ọkpa for instance wee jeje kpọrọ onye ahụ onye mere o ji wee bụrụ onye ọbụla bụ dibịa ọ bụ na ibulu dibịa wee jee trenin dibịa a ga-agba gị sị gị na tupu ịgbaba mmadụ ọya nke buru ụzọ jee gọọ je ka ikwue na-ekulekwu adị egbu dibịa na ọkpụkpọ ka akpọ gị ka maka na ụmụada dị redi igbu ngị bụ dibịa na-achọ ịzụ onye ba ji ụmụada gbube mmadụ ada azọ ha ị na-agwabasịba n'ogwe ọkpụkpọ ka akpọ gị na otu akpọ ga-akpọ fe egbu nwanne gị na dibịa ka ị bụ na dibịa bụkwa ụzọ wee pụta ụwa na-ekulekwu ada egbu dibịa n'okuku ka ekwuru gị nke bịa zọọ ndụ na ị nụrụ zọba iwe bịa zọba na ga amagwụ ihe na-egbu ya kama ịzọ kama a ga-egbu gị ka ị na-azọtana ya each family ọbụla na-eni mmadụ na-abụ every year jụọ na onwe na-ese something is wrong. Every year mmadụ anwụọ every year na-eme burial. Something is seriously wrong with your family. Ask a question. What is that? What is that? Can you be wrong with your family? Do you want to guess? Adam must say, Malu this one today. Obolo ni cholo nwa mbọsị bulugbo ọ bụ na nwa ga adịrị active na nwa ga adị atụba nwaanyị ime ọ dịla adịle nwoke na nwunye ya ga-akpa akpa ọ bụrụzie na nke otu a nsi wee kwesị eme oyi mgbe a na ọ dịrị ozigbo na ịma mmenwu ya ịgba nwunye gị nya pụọ n'ilo nwunye gị pụọ n'ilo jee tụtụ ime ọtụtụ ime ọ bata n'ụlọ mụọla gị nwa than ime adoption is more better than ime adoption. Ọ bụ na nwunye gị bụ ibe na-adịrọ fetal nwoke jee nụta nwaanyị ka onye amụta nwa maọbụ ọ bụ na efugo na nwa agbọghọbịa na ọ mụta nwa ịlakọrọ ụmụ ya na ịchọrọ jee ma ego n'isi nwa ya bụ nwaanyị setụlụ anya isetụlụ anya were ego apụbazi ya ime gị ihe n'isi ya nwa gị ka ọ bụ nwunye gị ka ọ bụ mana ikezie imesịrị ya na-eje bebe na ọka ịmụlụgo ụmụ ya you better adopt ịnụlụ nne ya anụ spiritually they are yours o nwere dị ka ada elelele maka na ịnụlụ nne ya anụ go and do this and save the next generation maka na anya unu ji eje ibe ma ndị si na ma na-eme sologesi ọgwụ ihe bụ sologesi put me wrong ma ọ bụ na ma adịrọ correct ọgwụ ihe bụ sologesi bụ na ijelu jee ewelu spam dị gị tinye nwaanyị ọzọ na-arụ o buolu gị afọ ọgwụ ya ka onwe ya ọzọ bụ sologesi eweta spam gị tinye nwaanyị na-arụ ka nya bubele gị afọ ọ bụrụ ngụwa ikezi ụfọdụ ekele ma ọ na-akwa nwaanyị eji weta akwa nwaanyị weta ya spam nwoke wee nye nwaanyị ọzọ si anya buolu gị afọ ọgwụ ya biko correct ya na comment section ka ya bụ sologesi for the fact na ọ bụrụ your married wife your traditional married wife bụ ihe bụ dị afọ the child is not yours ị na-anụ ya na ọya dị ekete nwa ọzọ ya bụrụ spam gị ọya dị ekete nwa ọ bụrụ your child ọ bụrụ your child nke m kwetara bụ nke a na-akpọ kedu ebe a na-akpọ nke ọzọ kezi ya na-akpọ nke ọzọ na-ewelu IVF for the fact na nwunye gị bụ ihe ga-ebu ya your child ka ọ bụ ọsị abụ spam onye ọzọ ka eweta etinye ya n'arụ your child ka ọ bụ maka gịnị na ịnụrụ nya bụ nwaanyị anụ nya bụ ite mmiri nya bụ ite ọ bụ na bụ ite gị mmiri dị ya n'ime bụ ngị iwe dị ite ngị iwe mmiri onye wu ite wu ihe dị mmiri wu ihe dị ite n'ime so for the fact na ịnụrụ nwaanyị gị anụ nwoke ọzọ tụọ onye ime ngị mụ nwa spiritually nwa gị ka ọ bụ learn culture learn tradition maka ọ bụla na ị na-akwado ime ya adị m agwa gị ime na ọ bụ na ihe ọ na-ewe gị iwe gbaghalụ m but truth need to be told ka agwa gị ma ya bụzi ya na ikwere ọ bụrụ iwu bụ na ị ga-practice ya otu si dị gị mma ka ị ga-esi wee mee
anyị na-ekwu okwu ụmụada kedu ka ụmụada si enye nsogbu ụmụada ga-eme nwaanyị ọma mụ nwa ụmụada na-egbu mmadụ many of ndị a na-abụ aka nkata bụ ada bụ ụmụada na-akụgbuve otu a ka ụmụada si egbu mmadụ asị gị na BP onye ya nwụ anwụ ya ebedo ibe aka onye ọbụla ya efu wee gasị na ọkpana ka nya na n'anya wee dana n'onunu wee fuo o ewela ife ọ ga-ebedo aka ụmụada na-akụgbu mmadụ ịda iwu ụmụada akụgbuo gị ụmụada nwụrụ anwụ na-anọ n'aja agụ ka a na-achụlụva aja n'aja agụ ka a na-achụlụ ụmụada aja nwaanyị ọbụla kwesịrị ịdị na-edokwa ụmụada ndị nwụrụ anwụ solu na-eje mitin ụmụada ndị bebe na omata ebe ọbụla a na-anụ gị ụmụada be nna gị debekwalefa afa ụmụada ndị be nna gị ị kwesịrị ka afa gị dị na mitin be iwe na-edokwa ụmụada nwụrụ anwụ kedu ka esi edokwa ụmụada nwụrụ anwụ ụmụada nyegalịa gị nsogbu kedu ka ụmụada si enye mmadụ nsogbu ka mmadụ ga-esi ma na ụmụada enyewe gị nsogbu mgbe ọbụla ị na-anọ na nlọ na-afụ mma gị na nlọ ụmụ nwaanyị ịnọkọta efu onwe gị in the midst of ụmụ nwaanyị ịnọkọta efu ndị otu wee nọkọta une na-efe efe efu ndị otu gị unu niile a na-efe efe ụmụada dị ya ịnọkọta ị na-afụ ndị nwụrụ anwụ ebe ha na-esi nri maọbụ ebe ha juru na-eme mitin ụmụada dị ya ewere ụmụada nwoke ụmụada nwaanyị ụmụada dị ya na biko kpọgodi m on my boy there anybody ka butere m ihe aja ụmụada sasa butere m ihe aja ụmụada ka m jiri kụziere ndị a ihe so o nwere aja a na-achụrụ ụmụada dị ụzọ aja na-abụ o nwere ụmụada ga-asị gị na ị ga-asụrụ ha nri na ị ga-ewulu ite ụmụada sị na anyị ga-ewulu ite na a ga-egbulu ọbara iwe jụọ ava basị gị na ihe egbulu ọbara o nwere ike ọbụla ọbara na ihe eji ọbara wee chụpụrụ aja wee gbalụva aja akara were nwee ike ọbụna ndị idokwebe edokwa mgbe gboo nwaanyị ọbụla anụwa di onwe mgbe ọ na-abụ olu akpụala ya ụmụada akpụchala ya enyewe nye okposo ụmụada odosa ụmụada nyebe ya nsogbu ọwala akwa weze ebe iwe na-agwaba sịba na mgbe anyị bịara ụwa na unu kwukwelu na ọ dị mmadụ njọ na ụnụ ga-ana ma m kwulu na ọ dị mmadụ njọ na mụ ga-anọ nwaanyị na-amụrụ nwa na-ebegala ụmụada akwa ka ụmụada kwuye ka ọ mụọ nwa nwaanyị na-ada atụ ime na-ebegala ụmụada akwa ka ụmụada kwuye ka ọ mụọ nwa mbọsị gbuligbo ahụ onye na-edokwa nya bụ ụmụada bụ onye isi ụmụada edosasia ihe weta mma ekwu dosa akwụkwọ ogilisi weta ọjị ewee gọọ wetị na onye anụnwa mụrụ nwa ụmụada ndị nwụrụ anwụ na ọgụnụ ji akụnụ ji amara ihe mee na onye amụrụ nwa ọ bụ na akụnụ dị akụnụ wepụ aka kunu menye ka ọ mụọ nwa bụ ebe di ya awapụ ọjị wụsa eweta isi nne ọkụkọ ka eji eme ya egbuo isi nne ọkụkọ eweta eweta akwa ewu onye ewu ewucha akwa ewu ewepụta ya gbalie nya agbalị tinye mmanụ na nnu wee lọọva nri ewee weta ji wee sụalụva ji sụcha ji wepụta nya na isi ọkụ alọọva nri otu esi edokwa ụmụada ị na-ewu okposive yes a ga-esi esi ụmụada wee lie anya mbọsị bulugbo mana kedụ m afịa ụka achụpụ na ya adazi edokwu ya then another set bụ ụmụada dị very stubborn bụ aja ka a na-achọrọ ha akụzigo m maka aja before aja nụnwa na-alụ ọ dị in dual purposes aja nụnwa bụ aja ọgbọ na uke ụmụ ọgbọ gị ndị a na-achọrọ aja rili nne weta nke a weta ya bichi ya na ihe nwụrụ anwụ dị n'ihe aja ọgbọ na uke dị ebe a
aja ụmụada dị ebe a, aja ndị nwụrụ anwụ dị ebe a, aja eji achụlụ ndị nwụrụ anwụ aja a na-achụlụ ya ndị ọgbanje ugwu a na ọgbanje nwụrụ anwụ, ndị ọgbọ gị nwụrụ anwụ, ụmụada nwụrụ anwụ, aja akara oghele dibịa sị gị ji achụwa aja akara oghele nya dị ebe a, dibịa sị gị ji achụwa aja agbọ nke nya dị ebe a, dibịa sị gị ji achụ aja ụmụada nya dị ebe a. Kedu ebe bụ ada ụmụada? Ka ebe bụ aja ụmụada? Aja nụnwa bụ aja a na-achụrụ ụmụada nwụrụ anwụ na-enye nsogbu. Ụmụada nwere mgbe ọ ga-abụ olue va kpọba ndị otu be nwụrụ anwụ va bịa gaba nara. Ụmụada ọgbanje va kpọba ndị otu be nwụrụ anwụ va bịa gaba nara. Va gwawa gị nga chọpụtara ebe aja chọba ebe a ogbe isi ogbe, iweta isi ogbe anụ wee wele isi gị wee gwaba na isi ka ha na-ana gị, ha chọrọ ka isi gị, ha chọrọ isi gị, ha na-ekwe n'isi ogbe ka ị na-enye ha. Iwe dị n'isi ogbe a wee gwaba n'ebe abụ gị ya dị wee send deliver meseji wee na-agwaba na mbọsị na ụnụ na-abịa ụwa nabakwulu osi n'ụwa dị mmadụ njọ na ba ga-anụ, mana nke nwakwulu osi n'ụwa dị mmadụ njọ na gị ga-anụ. Sịba na-ekwe n'isi ka ị na-enye ha. Sịba ebe ọ bụ na ba na-ana isi n'isi dịba mkpa ba na isi ogbe ka ba jide na isi gị ga-adịle gị, na gị ga-adị ndụ, na gị ga-aka nka. Iwe nyeba isi ya, iwe nyeba iwele agbali isi gị, isi ogbe dakwela adakwu. Ọ reprezentịrị isi mmadụ na mmụọ bụ isi ogbe. Ọ reprezentịrị isi mmadụ ga-adị egbupụ, ọ ga-adị otu afọ ọ dị. Iwe wele nwere isi gị tọnụ nwa n'isi gị ugboro ịsaa. Iwe weta akpati ozu maka ndị ụka, ndị si na ba na-eje ụka na-abụba jee bụ ihe netere na be dibịa ba koelibe na ebe ahụ ọ na-alụ akpati ozu ya na-afụ be dibịa. Ọ bụrụ mmadụ ka eji akpọgbu, eji achụpụ aja akara wele, aja ụmụada, aja ọnwụ, aja ume na iyi. Onye ga-anwụ anwụ bụ akpati ozu ka ị ga-etinye ọrụ ya. Iwe were akpati ozu a wee were isi gị na akpati ozu ha na-ana gị, ha na-ekwe akpati ozu ka ị na-ebunyefa. O nwere ụmụada ndị ya na-akwara akwa, ndị na-eniri eni bụ nọọ maka akpati ozu mere ha ji enye nsogbu na nwe ibunyefa akpati ozu. O nwere ada nwere ike nwụọ taa maka na ụmụada nke na-aba nọ n'ụgbọ oriri nne, ụmụada nke na-aba sopi ụwa nwụrịrị nne fa na nwụ everyday. Onwe ndị na-eniri eni, onwe ndị furu efu, onwe ndị nwụfuru anwụfu. So ista mere a nabala gaji tinye akpati ozu ibunye ndị na-eniri esi ha na-ekwe na akpati ozu ebe ọ bụ na akpati ozu bụ nsogbu ha. Ka ọ dabụ na akpati nke gị ka ba ga-achọ ka nke na-aba baka ọnụ, nke nwụọ ka nke na-aba yuzu akpati gị. Ibunye bụ akpati nke bazi ya jide akpati ha hapụghị akpati gị ekebere olu. N'iji akpati ya na-agbalị isi gị, n'iji akpati ya na-agbalị isi ụmụ gị, n'iji akpati ya na-ebupụ ọnwụ. Maka na ndị ụka adịgo so corrupt, efu ebe a chụrụ aja ị na-asị now aja ụmụada nwere nke a na-adọba n'ụzọ gbara ịtọ. O nwere ụmụada bụ na n'ụzọ gbara ịtọ ga-agasị gị bupụta ebe aja na ndị ga-ebuli ya ga-abịa n'ụzọ gbara ịtọ wee bulie. O nwere nke bụ na nkechi ka ị ga-ekechi ya, iwere ihe niile egudosi ya eke nye eke. O riri nne, ọ bụ na m agwụsịsị bụ o riri nne, ma ewu mgbogwo, ma awọ, ma mgbele, ma nsịkọ, ma okpokolo eju, ihe eji achụrụba aja ma ogili isi, ma ogili ihe eji achụrụba aja riri nne, ma ego maka ndị iji ụgbọ, ma chen maka ọ bụ na ba kụchiri gị chen na mmụọ. Iwelu chen a wee kwụnyepụ onwe gị kpọya chen a akpọ ya, ma mmanya ike, ma ọfọ, ma edo, ma mkpụrụ iyi wite afịfịa dị iche iche. Ịghọtago? Ọ bụ na m agụdobe ya tata mana anya ama nna nya da ịba ibuli ya na nkata. Den ịgba ebe wee bụ na ọkike ka ị ga-eke ya, ọ bụrụ mmadụ niile na-eke eke. O nwere ụmụada ga-abụ na ba na-enye gị nsogbu ka ị bịa chụọ aja ka ba gozie gị, ije ke ebe eke ịmana ikechiko ma ngozi ahụ a ga-agozi gị. So the best part of ịchụ aja ụmụada bụ ịdọba ya adọba, ibupụ. Ụfọdụ a na-ebupụ ya n'ụzọ gbara ịtọ, ụfọdụ a na-ebupụ ya n'akụkụ ọfịa, ụfọdụ a na-ebupụ ya na aja agụ bụ the best ebe a na-enyi ozu. Ebe a a na-adọba ya. Ọ gwa ndị a na-ebupụ n'akụkụ mmiri. Iwe gudosi ya wee buli ibu atọ nwa n'isi gị ugboro ịsaa. Ihe niile agudosi ya nọ ngudo ka aja ji ele. Iwe tinye wee were akwa ojii wee kebe ya. Ma ọ bụrụ na ọkike gabasị gị kee, na m gwa gị na ọkike na-ele isi na-abụ. Ọ bụ na ọkike ịgbacha aba abasị gị kee nye eke n'ụdị na ba chọrọ igbu gị nketa nke echi ike nye eke keluche ebe gị ikwuchele ikeluche nsogbu niile aba na-eme gị ihe ikeluche ebe ibuli aja dọba. Does not mean na ba ma nkunyi mana oge egbuzi oge bụ ekwu ikwenyebekwa gị nsogbu ọzọ. Den o nwere ụmụada a na-ekpu nke ahụ bụ nke na-eji ọkụ, onye eji ewu. Ọ bụ na ọnwụ onye ahụ na ba chọrọ igbu onye abaghị ọmịs mana a ga-ekpu
ịma na egwucha onu na-ewele ewu gudi agudocha enye ikezi ọbụna ọnwụ ike akụgbu ewu ahụ akụgbue ụfọdụ ebe ewu ahụ ebe chepụtacha mgbele afọ ibe niile wụnya bụ ọnya abụọ were ọkụ kpuchigide ya kpochie anya aja nke ahụ na-alụ ọrụ mana ọ bụrụ ụmụada niile ka ị ga-ekpuli ya ọ bụrụ mmadụ niile ka ị na-ekpu ọ nwere onye agha bụ n'ụdị na ọ na-ala ajọ nlọ biznes ọ na-eme biznes ọ na-aga ọ lọrọ ajọ nlọ ijeje kpuo onye ikpuo biznes ya ọ bụ na ụmụada na-enye aka biznes ya bụ ji aka na ọjọs ka ọ chụọ ọlụrụ aja ikezi ọ bụ na oteke ka ba zụrala ya bịa na-aga na ọjọs ka onye be oke nkeba ọ bụ enye obele nsogbu gosi onwe ya na nlọ ọ jee gba ngị bụ dibịa ga kpuo onye ikpuo biznes ya fakwụsị biznes ya ga-aga everything about the person has stop on understand self ịghọtago the only way ọ ga-eji eme bụ na ọ ga-echekwa ka ụmụada akụnyekwa ọzọ o nwere ihe ọzọ o wee keba na 2 years before fe ekunye ya bụkwa na okunye again so igbu egbu dị very delicate onye na-ekpulu ụmụada egbu bụ onye na-ayọ ọya na-achọ ịnwụ anwụ ma ọ bụ onye lọrụ nlọ ebe a na-achọ egbu ya egbe ịma na ọnwụ onye lọrụ nlọ ebe ebubatara akpata ozu na biya ọnwụ e ga-ekpu ekpu nke a bụ nke na-ekpu ekpu onye ịghọtago so aja ụmụada dị ebe a ebuga ya na akwa ojii na ọnya ka eji eme ya akwa ojii a ka eji akwa ajadu maka ndị na-eyi akwa ọcha your mother yiri akwa ọcha wee kwa ajadu ụmụada be nna gị atabaghị afụ mmiri abịakwa your mother yiri akwa ọcha wee kwa ajadu nna gị ụmụada be nna gị ataba ụmụaka niile ọ mụtara afụ ụchụ ada unu na-arụ ijebe dibịa sị gị wụwa ụchụ ịwụcha ụchụ ijebe onye ọzọ sị gị wụwa ụchụ ụchụ ada apụ apụ maka na ụchụ dị gị na-arụ ibe anụnwa bụ ibe dị ya jee ga ịchụ aja ụmụada ma ọ bụ na ịchụbe ịnọ chụpụ aja ụmụada o nwere onye ụmụada na-enye nsogbu na-achọ igwu ya by omis ịma na onye ga na-achụ aja every month ịchụ aja nwanne nke bụ na-edekwa ebe nke a na-elekwa elekwa onwe nke na-eji izu ya n'ala nkwụ udukombe amụnye ọkụ ọ na-acha detain a na-akpụ ya akpụ eji achụ akpụ ya ama ma onwe ekwudele mami ya onwe ekwude mami ebe ọ na-elekwa sọstin ụmụada a na-akpụ ya akpụ eji aja ụpa akpụ ya akpụcha anya etili ya ọkụ akwa ka eji elekwa ya every month ọnwa tụgha anụ ịbata ahanye aranye ọ na-adịba adị na kichin n'ebe a na-esi nri weta ya na-adị na nkwụ mụnye ọkụ ọ na-etu ya anwụlụ ikwude ya ọmada ekwude ya na-aga ya ọmada maọbụ ya grandmother. That is the thing. Ịghọtago aja ụmụada bụrụ sọ ụmụ nwaanyị ka a na-enye nsogbu ụmụada na-enyega ụmụ nwoke nsogbu karịa ụmụada na-aka enye ụmụ nwoke nsogbu karịa so ka ọ dị na nwoke ka ọ dị na nwaanyị mma akwụsị ebe anụnwa onye nwere ajụjụ ka ọ jụọ m ajụjụ ị ga-ajụ m bụ based on ebe anyị kụziri tata kedu eji fon nọmba ihe eji weta mbụ nọmba adị ebe a